Gwagi Basra Igbo TV, now the real deal, they feel me. Promoting Igbo culture, check out our page, Igbo TV, to watch, you no need TV. And the Igbo film snack your BB. For you to join, you no need TV. Okay, Igbo culture is an MVP. Check our page, promoting Igbo, that's what you see. Yeah. Igbo music, hey, and Igbo TV. Igbo comedy movie, Gale and Igbo TV. You can on a Facebook one in Idro Super TV. Hey, I'm not going to one name very fake this. Yeah, Africa. Ndewo ụmụ Igbo ibe m ana m ekene unu n'ụzọ pụrụ iche wee na-asị nke onye chiri ya zere. Anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche maka iwepụta ohere ịnọnyere anyị n'oge ndị Igbo n'ụbọchị nke tata. Ọwụ unu n'anya unu ga-ahụ na anyị na-eweta Igbo TV mana o nwere ihe mere ede ji were bee nwee o wee duzie ka anyị ọsụnara na kpuo mana a sị na ebune nọ na omegini o buruzie ọgụ were bịa. Anyị abịagwo n'ụzọ pụrụ iche iji wee megịnị iji wee na-akwado asụsụ Igbo, iji wee na-akwado omenala Igbo, wee na-ayọ gị wee na-asị ka ị gaa buru oche gị kpọọ ndị nne na nna, kpọọ ụmụnne gị, ịgbakwuo ndị iro gị nsogbu adịghị wee nọnyere anyị n'ụbọchị nke tata maka na anyị bu ebu were bara abara. Dịka m kwere unu na nkwa ụbọchị nke tata ga-adị kpọkpọ maka na o nwere ezigbote nwanne anyị nwaanyị nke ga-esonyere anyị n'ụbọchị nke tata bụ Nwada Kindness eze ugwu. Ọ ga-anọ ebe a n'ụbọchị nke tata wee nwee ike zara ọnụ ya maka anyanwụ ihe na-akpọtụ. O wee bụrụ ya tupu ya aga n'ihu ọ ga-amagbu onwe na agwara m na aha m ama m na ndị na-ege anyị ntị ma onye mmụọ mana o nwere ndị na-amaghị aha m. O wee bụrụ ya aha m wụ Maazị Izuchukwu, ma ịkpọkwa m Grateful Heart aga m aza gị. Ana m ekene unu n'ụzọ pụrụ iche dịka m kwuru na mbụ ịnọnyere anyị n'ụbọchị nke tata. O wee bụrụ ya anyị na-aga ime gịnị, anyị na-aga ịgbapụ ọsọ maka na oge adịghị n'ụbọchị nke tata maka anyị na nwanne anyị nwaanyị nọcha. Ọ ga-enwekwe ndị ọzọ anyị ga-eme gịnị ga-esonyere anyị wee mee gịnị wee jụọ ya ajụjụ otu ma ọwa abụọ maka na asọ ọwa akọwaruo eme gịnị egeruo. Ana m ekene unu n'ụzọ pụrụ iche ọzọ wee na-asị ọ ga-adịrị ụmụ Igbo mma ebe ọwụ na-anọ maka na Igbo amaka. Igbo wu obodo mba eji eje mba. Ana m ekene unu n'ụzọ pụrụ iche. Anyị ga-aga n'ihu mee gịnị kpọbatazie nwanne anyị nwaanyị agadaga nwaanyị ndị Igbo ji eje mba wee bụrụ ya bụ Nwada Kindness eze ugwu. Ndewo nwanne anyị nwaanyị Nwada Kindness. Ezigbo mmadụ ihe adị ka echi maka na echi adịghị agwụ agwụ ya gazie. Ọ ga-amagbu onwe na ị ga-aga n'ihu kọwara ndị Igbo ndị na-ege ntị onye Igbo ebe isi akpọ na ebe kọwa maka onwe gwa ndị Igbo onye Igbo. Ọrụ na eze na-ege ntị ana m ekene unu ekene ife na-ekwelu gị wee na-asị gị jide gị iji maka na nke iji kacha mma ọ bụrụ na ị na-anya fụ na ndụ bụ isi ka ịdị ndụ wee na-afọ nkịta na-anụ unu nwere ihe ọzọ fọlọ Chukwu emetagolu gị ihe niile. Mụa ka a na-akpọ Nwada Kindness eze ugwu, Nwada International, Nwada na-enwere adịgboroja. Sọsọ m anya dere bụ na mba Igbo niile. Abụ m onye Enugu steeti. Esi m n'ụzọ Ụwanị local government area n'okpuru ọchịchị ụzọ Ụwanị ka n'Enugu steeti. Ebikwazi m n'Enugu, agụ m akwụkwọ n'Enugu, na-alụ ọrụ n'Enugu. Ihe niile nnọọ bụ n'Enugu. So wee bụrụ ya bụ ya ekenekwa m unu wee na-asị dị nnọọ ka ike. Daalụ. Ọ ga-amasịkwa anyị, ị nwere ike ịgwatụ anyị ihe na-arụ aka ọrụ gị? Okay, ana m arụ ọrụ n'ụlọ ọrụ mgbasa ozi bekee kpọrọ ya radio station. Anyị nwa bụ ndị na-ewetara ụlọ akụkọ ka o si wee na-ada mgbe ọ ka dị ezigbo ọkụ tupu a na-afọtụ ya anyị ekpete elu unu ya n'ọkụ ebe m na-arụ ọrụ. Ana m emekwa ihe onyonyo nke ndị Igbo na-akpọ movie ịghọtago mana ejiro m ike emechi ya ịghọtago maka ịmago n'ọrụ ọrụ na-adịbịa ịtọ isi akpọ gị n'ọrụ idonye aka ebe ịmazi ebe isi mana ohere dịkwa. Ana m eme ihe onyonyo kịta ana m akazi enwe ohere ya ndị chọọ ka m lere ihe onyonyo anọ m ya
dem n'igwe na anọ m ya ana m elekwazi akwa ụdị ihe iyi kịta anụnwa ma ndị senator fabric ndị ụmụ nwoke ji akwa ma nke ụmụ nwaanyị ji akwa ana m elekwazi akpụ na-emekwazi MC o wee bụla ya bịa Ndewo nwanne anyị nwaanyị Nwada Kindness asị ọwụ akọwaruo egeruo ị na-ege ntị amaghị na ọgwụ ọwụ onye kwesịrị na-agba m nta akụkọ ọnụ maka ọwụ ihe ị na-arụ mana agaghị ekwu mgbawo ghara ọgụ ihe eji mara ịmụ Igbo ime ihe siri ike. Ndewo biko anyị anaghị aga igbu oge, anyị na-aga ịga n'ihe anyị kwuru bịa n'ụbọchị nke tata o wee bụrụ ya wụ maka ihe onyonyo ma ọ wụ vidio wụ ihe na-aga na ịntanetị ma wee efere mba ụwa nke anyị na-akpụ ya. Aga m aga n'ihu nwee gịnị gosi ya ndị mmadụ maka ndị na-ahụbeghị ya ha ga-echazie ya anyị esizi ebe ahụ were bido nyawu okwu. Ndewo. Hi guys, what's up? So almost something else to address. Most times, girls they look forward to the I just got back in the shish way because I don't need this right here because I feel in a hand that after. I had a very terrible experience. Well, let me not call it terrible anyway because so this particular guy and I chat him up since 2017. If I go on once in a while, chat a while. Oru na December no one no bad. But I've been busy, he's been busy as well, so I am more time to hook up and meet. Just this past January now. No, I am planning we meet. The first thing this guy I'm going with the you look good and can. I hope you're not part of those girls that take alcohol. It's not good for your body, your kidney, your liver. Doctor, what do you mean? At the end of the day, what do you want to? What I came and I said, I see with the lie juice, chivita, ufu chivita, the chili sauce. Bring come along with 2 cups, come along. And I super for now. I can't drink my bottle and cup now. The bitch I born in a bima, then I got annoy and what I came my honey ban a land where you lay. One a year, I'm 50 naira a year. Nobody could join or share with you. Bring 4 pieces. You have a moon and ever an email or bottle juice, or glue of one. You both them can get down upon Gene. Ha, now wow. Well, at the end of the day, this guy let's send the test. Let's plan on building our future. Which future, you know, if future you need to be an anno 200 naira. Not so when are we hanging out the game? You know, when I hang out the game. You know, he keep it Gianna, may he left the off from waking up for the first time. When I get a boy, but I'll bet you be thank for us. Do you mind the guinea come for Bokoro can to be now? Now, wow. I am not in a good mood, yeah, but wasn't Gano in a good mood. That what the young man take care out. The boy ass. Good young my own one, okay. That's what a man has failed to do. A woman can actually do it and do it perfectly better. Sometimes to be Chianya, you hear? Next time, don't call me out on a date. Come on, again, I'll be bottle juice. You go fan or John, more go fan or John. I can even at home. So, my last video, now for a lot of people, and I said, I'm going to go dig and can cause my customer town upon John. Anyway, at about the Anusha. But then, he had done a testing, and a test again can cause the pussy and a test came back also. That's by the way, this period, it was telling Ndewo bad time. Because the end of the so many girls are they go too much. Each and again, a mother, or now look I love you, or now buggy baby, or better thing will you have a video call. Data goes here, or man send the quality data, whichever way is subscribe or what you do. Baby, other had a baby, I hate change the pampers.
na nke iji eji ọ na-anafọ gị na-amị gị ya ị na-emere ya wife material maka ihe nje ekwu ya kwefu ndị obodo oyibo a enwe so ndị obodo oyibo ihe ha na-eme bụ maybe when I come back I will do this, I will do that. Inwe problem ebe a si ya nekwa ha sị gị let me see what I can do about it. Ọgwụkwa 2 weeks 3 weeks ọmọkpọghị next month ụgbekwe bebi ebe ọkwụsị enwezi ihe ịchọrọ ime na skuulu as onye ya na mmadụ na-adị na mma yọọ ya ọ sị gị let me see what I can do nwere ihe ọbụla ọ ga-eme maka ọnọtazi ya Naijiria ọ bụwazịa gị na fon ka ebe ị nọ nka ọzọ ka gị na ya na-abụ fu kunu mmadụ the way forward nke ọzọ na nke ọzọ ije ochibodo gị ọ ga-eje n'isi mmiri gị je na local gọọmenti ga-anara gị ihe ọma dị n'ike one time maka ihe nji ekwuru ya bụ n'Easter anụma most of them ga-abata and when they come back they will definitely ask you to come around. Okay, baby, come now. Let's plan our future together. Let's see how we can take this relationship to the next level. Mbaho send the alligator flights. Don't get anywhere. Will I go flight? Oh yeah, we settlement, the retirement money get behind. You can't tell me you can love without giving. Take a boyfriend, you should not go. Okay, baby. You never know what you didn't want Nokia, camera when only use iPhone 11. In a very white material. Obuhona he will show the money. He has the money, but to spend it on you, a very problem. Or not as ever I know they come around. Then when you now come around, Obido say, come on, Zali here now back up. Keki is a snake for wine, and he man naturally I want something. He not after the bullshit now. You know the going to be. He made you believe magic or one now, or open your hand. Nwada Kindness, aga m aga n'ihu jụọ gị ajụjụ ndị ụmụnne anyị na-ajụ. O nwere ndị na-ajụ na-asị ị tara akwụ ka ọ wee etu a ka eze gị dị. Kedu ihe mere iji were menye ihe onyonyo? Nna mana ine nekwa ihe onyonyo eziokwu dịkwa n'ime ya ọ kwị mana na ihe ọbụla mara eziokwu aka azụ dị ya anyị fụkwa n'eziokwu anyị kwuo ọ bụ ọgwa maka na apụta nkịta onye ọbụla na-eme abụ m ezigbo nwa achọrọ m ka a na-apụta m ka a ga-asị n'ọsọ ego ka m na-achọ ebe ụmụ nwoke nọ ịghọtago tutu ime ihe imefu ihe ọcha aka mmasịkwa ndị ọzọ ga-ejibi ndụ ha ma ọ ka gị na nwoke ga-esi kodo ịghọtago mana ọ dịkwa ka ọ ga-eze m dị mana enwetakwa ụmụ nwa rịkọrịta ịtatụrụ akwụ atatụrụ m akwụ ọnya ị na-akọwa na ọwụ ihe mebugoro nnukwu mbụ ka iji were ekwe ka ọwụ ihe mere site n'ihe mere onye ọzọ ka o megwuo gị dịka Nwada Kindness. nke bụ eziokwu bụ na omegha m ka ọgọ ịghọta mana ana m afụ na ọ na-eme enwego mgbe ofu enyi m nwaanyị nwoke n'obodo oyibo bụ ihe mere dis girl ọ naghị alahụ ụra mgbe ọbụla enyi ya nwoke ọkpọkwa ha na ya na fon mara ugbo jeze akọ emekwa ha na dịga ebee ka ị nọ ebe ị na-ekwe ihe a ka ya na onye a na-ebodo nwoke emechazie nata ọbụna nwoke na ụdị nwaanyị na Naịjirịa mana ọgwa ụfọdụ oge ịbịa ị na-anya ịfụ na ụmụ nya gị na onye obodo oyibo na-arụkọ nya na gị na obodo oyibo na-adị na mma ụfọdụ oge ọ bụrụkwa mgbe niile eziokwu adịghị ya ụfọdụ n'ime ha na ha apụta gwa gị ka ha dị ihe imirikiti n'ime ha na-eme ọ bụrụkwa ha ncha maka onye na-eta isi ihe imirikiti n'ime ha na-eme bụ ka ha hazie ụmụ nwanyị dowe ha n'akụkụ ha natazie atakwadowe ya onye na-anaghị akpọ gị mgbe niile mgbe ọ n'obodo oyibo ọ natazie obodo akpọwa gị ife ọ na-enwe na nna na-enwezi ka dị ije dị onwezi ka ije anwa dị ije ahụ abụgoro ije gbagọrọ ya ka nji
wee na-asị onye nke anụ ndị maka ya wee kwuo okwu ide n'okwu ahụ ọfụma ịfụ na asị nnọọ kemgbe 2017 onye gịnị a na-akpọwara nkata kemgbe 2017 gịnị a na-aba afọ nuru ọ na-arụ gị relationship si gịnị afọ gị n'anya na ya lụọ ọgwụ gị mana ọ naghị akpọ gị ọnọgidekwa gịnị a na-aba akpachalụkwa ọnọgide ọ dịka netwọk atọ ọtọ ọ natazịa mbosi izizi gịnị a na-agụ n'afọ o nweghị ike imepe obi sị gị nne kedu ihe ị chọrọ ili ama m ịghọta ọ bụrụkwa na ọ ya egburugbu ụwa niile o mana mana site na ihe onyonyo imere isi na o nyere gị o gotere gị chivita were ga gotekwuo ana m abịa tikwuo ya anụ ọ bụrụ na o nyere gị na anụ nyekwuo anụ kpọrọ nkụ na-eju ọnụ anụ kpọrọ nke anụ n'omenala Igbo tupu mmadụ enye gị anụ amịkpọrọ amịkpọ ga dosa tụdede n'uko ọ wụ nnukwu ihe ka ọ wụ anyị ma na a sị na ọ wụ otu aka ha nwaanyị ka ọ na-eme gịnị ka ọ na-atụkwasị ọ nwere ike ọ wụ ihe ahụ ihe nụ ya n'aka o nwere mgbe ahụ o mere na o ji nye n'ihi ya ihe mmadụ ji na mmadụ jụọ gị ka ihe ịchọ dịkwa n'iche ọ bụrụ na mmadụ kpọọ m kịta si m na ọ chọọ ka ịfụ ọ na-azụ akpa ya bụ na ihe afọ chitere nnọọ mana o nwere ike ọ bụrụ na ọnwa jaa 2000 ka o ji ịghọtago mụ na ya na-abụpụta ọ bụrụ na ọ jụ m nne nekwa ahụ emechie anyị ka ga-afụ ma atụgodi m ka anyị fugodi ka anyị nọ ya enwere ka nwoke ga-esi nya kọwalụ gị ị maa na o nwere ka o si wee dịrị ya mkpa enwere ike isi nọ mmiri ka ị ga-aṅụ ọ bụghị uru ya na-akpakwanụ ndị agụụ ịghọta enwere ike ajọ osipụta bottle water unu na-aba aṅụchalụ mmiri mana ihe onye asị gị bụ afụkwa m na idurokwa ụmụ nwaanyị anụ na-aṅụ mmanya maka kidney maka liver ọ ịbụ dọkịta ọ bụgodị na isi m nne kedu ihe ị chọrọ ọ karịa ịka doo mmadụ arụ na isi ịma ka m na-ata anụ ịma ka eze adị m mma ntacha nke m ata anụ 200 mgberezie ihe dịka 10-15,000 edozie eze so ihe na-agbado ụkwụ bụ the approach ọ bụrụ na isi mmadụ pụta ka anyị ọ normal courtesy na iyi asụnya nne ka ihe a ga-ewetara gị ha bụzara onye abụzara onye anya ukwu detụbazi aka na nnukwu mmanya ịma na ọ nwee ka ọ dị mana gị idebasị ịma ka na aṅụ tubiti ịma ka na-enwe ọya dere ịghọtago ụdị ihe a ọ ihe m na-ekwu igbo mmadụ si ya pụta ọ kwesịrị na ịya jụ onye ahụ kedu ihe ị chọrọ mgbe nwoke gị ta-asị ya nna ka ndị melu gị ofe ife mma sị ya nna kedu ihe ndị a ga-ewetara gị tell them maka m na-akwado ọ bụrụ nọgide nwere ihe ndị na-azụ akpa nsị mmadụ pụta ka anyị ekiri ndị ahụ gị na-akwụ ụgwọ ama m ịghọta ebe m si abịa mana nsogbu adị ihe menụ tupu ya aga n'ihu enwere m ajụjụ ndị m ga-ajụkasị gị mana o nwere ụmụnne anyị ndị nọkwa n'ebe a nke ndị oyibo na-akpọ studio nwere ajụjụ ha ga-ajụ gị ọ ga-amagbu onwe na m kpọbatara ha ka anyị gaa n'ihu kpọbata nwanne anyị nwoke Chokomilo. Ndewo Chokomilo. Daalụ. Gaa n'ihu kene otu anyị si ekene gwazie ha ebe isi akpọ. Nwada Kindness. Nne iwugodu machine. Ebola na. Adam na site. Abụrụ site ịnọ na Westminster. Ebe Westminster na Central London. Ebe na House of Parliament ebe a ka na nkete. Nne m nwanyị na lawyer Ndewo. No. Igbo ndị ọma na-ege ntị. Ọ nwanne unu nwoke Chokomilo. Ezugba na mba Queen Elizabeth. Corona adịghị egbuzi anyị. Na ya agbanarịgo ya makwala ụlọ mma. Ndewo. Nke onye na-eme dị mma ya gazie. Nke onye na-eme dị njọ
ya wepụ aka enwe n'ofe ọ rapụ ịwa aka m gbam maka ndị ụta ya malụ n'ugbo nsogbu adịghị gaa n'ihu jụzie nwanne anyị nwaanyị Nwada Kindness ajụjụ nwere ịma mgbe o mechara ya wụ ihe onyonyo o nwere aha mụa na onwe m ọmụnwa onye ji aka m postu ihe vidiyo ahụ were bazie ya anụ kpọrọ nkụ na-eji ọnụ nke wụ akpọ ha anụ kpọrọ nkụ na-eji ọnụ amarụgwụ na onye a na-ekwu okwu nwanne anyị nwaanyị Nwada Kindness eze ugwu o wee bụrụ ya nwanne anyị Chokomilo gaa n'ihu jụọ ya ajụjụ nwere maka ama m na o nwere ajụjụ unu ji maka n'ụbọchị nke tata nwanne m nwaanyị Kindness biko ebe ndị ga-ajụ ebe ka ọ na ebe mere eme ebe mere na fim ka m mara ebe m si alịpụta asị m nọọ ihe na-eme eme mana o mekwa kpọmkwem oge o mere gị ihe oyibo na-akpọ illustration ejizi m onwe m wee kọwaa ihe na-eme mana ọ bụrụ na ọ ma eme oke ebe ahụ ife mere ka ịchọ gị kọwara ụwa ka ndị mmadụ mara ebe na-eme gbam ọkwa otu mmụọ si bịa isi m pụọ n'obi nke m ya bụ nwata nwoke ometela ya mana ife m chọrọ itinye n'ife a ife a okwu gị na-abụ na ọ bụrụkwa na ụmụ nwoke nne n'obodo ebe nwere ebe a na-eme ị na n'ife nne ọ bụrụ ndị nwoke n'obodo ebe mere gịnị ọ bụrụ ụmụ nwoke nne n'obodo ebe nwere ebe a na-eme ọkwa ya ọ bụrụ onye ọbụla ka akụkọ eziokwu mana ya bụ nwata nwoke the approach o ji bịa o metere ya awọchị m ya bụ ife onyonyo mana ọ bụrụ otu mmụọ si ife ya ka ndị mmadụ si bịa afọ m ịmanụ ozi ka ị gbasara fụkwanụ ya malụ na fụkwanụ mmiri eziokwu dị n'isi ikwu mana ịma ọ na-aba anyị ka a na-eme abịa nwata nwaanyị bịa ọ nekwasị nwata nwoke anya ka nwee ife ga-apụta n'ifefe na-abụ na-eme like ọ bụ na enyi ka a na-eme like onye ikwuru okwu ya na enwe ife dị iche na a na-eme enyi nwekwana ife dị iche na onye gị na na-abụ na-akpa unu na-ekwu okwu ọnụnụ di na nwunye mana isi m kwuo obi ma nwere nwata nwaanyị ya nwata nwoke ya abịakwute n'ụdị attitude ahụ ụdị mkparamagwa anwa ya nabata ya. Ndewo Choko. Thank you. Ndewo darụ. Choko jụrụ ofu ajụjụ werezie ndụmọdụ tikwasa na nke fọrọ afọ wee na-akọwa na ịna-anya na ihe ndere maka isiokwu o nwere ihe ndị mmadụ aghọtaghị gbasara ịga obodo oyibo. Ụfọdụ ndị mmadụ na-eche na ịga obodo oyibo wụ agaruo n'obodo oyibo na ego na-amị na mkpụrụ osisi ejezie na-eme gịnị a na-adọrọ ya eji a na-adọrọ ya mana ọ bụghị eziokwu. Ọkwa mere eji emerụ anya na-ewepụta ohere a wee na-akọwara ndị mmadụ na ọ bụghị otu akị na osi ada n'ọnụ ọ bụ ụta nke o si atọ. O wee bụrụ ya nwanne anyị Choko ka nọrọkwa ya o nwekwara nwanne anyị ọzọ anyị ga-akpọbata ka ọ jụọ ajụjụ ya tupu anyị agawa n'ihu. Ndewo. Agbọta nwanne anyị Onowu ndewo tinye maịkị gị. Onowu tinye maịkị gị. Gbanye maịkị gị Onowu maịkị gị. Dịka anyị na-eche nwanne anyị nwoke Onowu ka o mezie ihe ndị ka o tie maịkị ya, aga m aga n'ihu ịjụ nwanne anyị nwaanyị ajụ ndị ọzọ anyị nwere n'ụbọchị nke tata. Ị na-anya mgbe m na-agụ ihe ndị oyibo na-akpọ kọmentị ihe ndị mmadụ na-ede maka ihe onyonyo o nwere ndị si
na ọ ka mma na ijiri ohere ahụ were kọwara ụmụ nwaanyị ụmụ agbọghọ ihe ha kwesịrị ị na-eme na-akpata ego n'onwe ha karịa ị na-ayọ nwoke. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na daalụ maka ajụjụ eju. Ndewo. N'izizi mụ na onwe m bụ Nwada Kindness bụ onye na-agba mbọ ọkwa agbachi mbọ ike kemgbe ụwa ọgwakwa kịta ngụgharị gị ihe nlego. In fact, ihe a ndị oyibo na-akpọ street smart. Adị m street smart. Ịghọtago? Ana m agba mbọ ma mgbe m nọ service o ma mgbe m ka na-agụ akwụkwọ ana m emegbodo so many things. Enwe ihe bụ na gị na mmadụ na-adị na mma ọ nọgidekwa ọ chọọlụ gị something i wee jide agha ọ na-atọ ụtọ. Ọ bụrụ ya bụ na enwere ihe ị ga na-eme nna amaka mmebiko enwe onye gị na na-adị na mma onye ọ bụ gị na na-abụ onye gị na na-atọ nye gị ego onwe ụdị ụtọ ọ na-atọ. Ọ bụrụ na ị nwere ego nke gị mana gị na mmadụ na-eme ihe ifu na onye a nna kekwere ịbụ na gị na mmadụ na-eme ihe nwee ọ na-ọnọgide ọ gara akpapụta gị aka ochie na ọnọgidekwa omelu gị nwa show ịghọta ịdịkwa happy. Ị ga na-agba mbọ nke gị. Ụmụ nwaanyị kwesịrị ike ị na-agba mbọ. Mụnwa na onwe m na-agba mbọ ikiri ihe onyonyo bụ ihe ndị gasị iche iche. Enwere ebe nke ụmụ nwaanyị na-aga di tupu ibe a na di ya nwee ihe aka gị na-eme maka na aka aja ada na-ebute ọnụ mmanụ onye na-alụ ha amaghị. Ịghọtago? Mụnwa na onwe m na-akwado ka ụmụ nwaanyị nwee ihe ha na-eme mana ọ na-atọ ụtọ na ọ bụrụ na ị nwekwa ihe ị na-eme onye ọ bụ gị na ya na-abụ n'ogide ọ sị gị bebi na 200,000 a jee lacha tosto. Ụmụ ụdị ụtọ ha ka m na-esi uwe obi m kịta ihe aghọta ụmụ ụdị ụtọ ọ na-atọ na ịma na bebi gị nọgidekwa amaghị ịghọtago. Ndewo. Nwanne ya abatagwa ọzọ. Ana m abịakwa. Nwanne ya onowu ka esi. Ndewo. Igbo ya mara nụ ma Maazị Izu ekelebe m. Daalụ. Nwada Kindness. Gaa n'ihu kọwa onwe gị. Gwa ndị Igbo ndị ọma na-ege ntị ebe isi akpọ na onye ebe wụ tupu ị gaa n'ihu. Igbo n'ụwa niile. Afa m bụ Onowu ka esi Ogbonna. Ahụ m onye Ụmụahịa Abia steeti. Ọkwanụ m awọ Onowu ndị Igbo gbaa gburugburu n'ala mba Fero n'Egypt. So obi dị m ụtọ ịfụtara ihe onyonyo ndị Igbo na-eme na mgbede a. O tekwere dị mma anyị follow Nwada Kindness na Instagram. Ihe onyonyo ọ na-eme na-amasị m mana nke anụ kpọrọ nkụ a adabachaghị maka ụmụ nwaanyị Naijiria ebele ndị nọ n'obodo ihe ịba na ụmụ nwaanyị nọ na Naijiria bilivuru na nwoke ọwụla nọ n'obodo oyibo na ebe a na plen ka plen na-akwụsị gị i were nkata kpotowa ego. O nwere ọtụtụ ndị nọ n'obodo oyibo na-achụ ụzọ ha esi anọta na Naijiria. O nwere onyonyo nọ na-ekiri ụbọchị gara aga ofu nwoke ọ sị na ọ onye Imo steeti ọ sị biko ọ bụrụ na ọ wetụrụ ya ego na-atụ ọrụ ya na kemgbe ọ pụtara obodo oyibo na even 2000 na onyebe mme ya na ọkpatabe na ọ mara na otu aka obodo oyibo dị. Ịma na iwe na-aka ọsụcha ụmụ iwe ndị awụ ụfọdụ ụmụ nwoke ndị nọ n'obodo oyibo ụmụ nwaanyị ndị Naijiria emesiere ha ike. Mụnwa Onowu wụ a typical example. Sorry etinyere m Igbo. Ka ihe ha mere gị Onowu ị nwere ike ịkọtara anyị? Mụnwa Onowu nọ hia oge izi m bịara obodo oyibo ọyị nwaanyị mụ na ya na-ayị m kwere ya nkwa na mma anụ ka m rutere obodo oyibo kpatatụwa ego ana m esendịrị ya ego si ya mere m ihe dị otu a mee ihe dị otu a mee ihe dị otu a. Oge m nwetara akwụkwọ nọta ebe niile ndị ahụ sị na o mere nwere nke mfụ ọyịwe a mere m ji si ya oke ebe ọ wụdat na m nyere gị ego were mee ebe dị otu a o nwere nke imere na ka ọ dịwazie m rapụ ya ọyịwe mere ji anọrọ m ya. So na ihe anyị kwuru Nwada Kindness achọrọ m ịma because ịsị that na ọ gị nwaanyị ka o mere ọwụrọ gị nwa. Ịma na anyị nwa ụmụ nwoke dị n'obodo Igbo asị na onye
Okay, okay. Ihe na-eme na-eji m onwe m wee maa. Okay, si na oyiwe na-eme. Nwaanyị nkọrọ bụ onye nke nugolu nwaanyị na Nigeria ọ bụrụ ya Okay. Ịma that na onye agwọ tara ọfụ igide ọgbagburu onwe ya n'ọsọ. Achọrọ m ịma nwoke a because onye ọwụna n'obodo oyibo before ga-abanye flight n'ọtawa na o nwere nwaadị chọrọ ịfụ. Onye ọwụna n'obodo oyibo na-like ihe ụmụ ihe efizi ndị a. Ọ na-like ọfụkwa nwaanyị ka dị nwaanyị mara na oshi obodo oyibo n'ọtawa. But ọ bụrụ na ọwụ onye onwego ka esi mee ya ọwụrụzie that na onwerezi onye ọ tụkwasịrị obi na ya. O nwere ike ịsị ka mmegodi iwe a ka m mara ka nwaada esi mee ka a mara ma ọ ya agakwa ma ọ yara aga. Iwe ajụjụ m ma ajụ gị wụ after o gonyechara anụ akpọrọ nkụ na Chivita o mechaziri jee na nke nwoke a ha emechaziri fụ ọzọ ka ihe niile obeziri na that ọ iwe nchọ ịma because achọrọ m ịma ma ọnwa ka ọ chọrọ ịnwa nwaanyị a ka ọ mara ma onye a ọkwa ezigbo mmadụ bifanye ekwuo n'okwu ọlụlụ because iwe nọ na di na nwaanyị chikwere n'ike. O nwere ike nwoke a na ọ bụrụ na agwọ atụọlụ ya ọfụzi idide ọ na-agba. O nwere ike ọ sị ka nwa kene nwaanyị anwagodi ya. O nwere ike ọ bụrụ na ọ nwego nwaanyị ya na ya mekọrọ ihe bifo na Naijiria ọwụ that na nwaanyị a mechiri ike ọ sị oke nke m na gị banyere ya na ka nwa kene ya mara ka ọ ya esi behave. So ajụjụ m ma ajụ gị wụ mgbe ha tachara anụ kpọrọ nkụ na Chivita ha enweziri mmekọ ọzọ ka nke nwaanyị weziri iwe tụrafụzie nke nwoke ha fụrọzi ọzọ? Ọ ajụ m ma ajụ gị. Ọ dị mma. Daalụsọ ịmana ihe nkwubu n'izizi asị gị na omerọ m mana etinye m onwe m iji kụzielu ndị mmadụ ihe na-eme. Nke kwuru mere enyi m nwaanyị bụ onye nke n'obodo oyibo nugo nwaanyị na Nigeria ọ bụrụ maka nke anụkpọrọ nke a bụ nwa tinyelie ka m nwee ike kọwalụ m ndị mmadụ enweghị onye ọ mere gọgọgọ ịghọtago. Mana ka sa ajụjụ gị ọ bụgodị na ome enwere ihe eji awakwanụ mmadụ ọ bụrụ ihe niile ka eji awa mmadụ ghọtakwa m nwoke gị na nwaanyị kpawalụ kemgbe ihe dị ka arị nọ gịnị a na-abụ na akpa n'ekwentị mbọsị izizi unu ga-afụ ịmagbagwekwanụ gị ka esi anụ dị ihe nwa ọ bụrụkwa na nwoke si na ọ ga-anụ nwaanyị ahụ ozugbo ịgbara ọ sị na ọ ga-anụ aramọ gị kwuru nna udu mmadụ ma ị na-ekwu okwu ọnụnụ nhazigori gị nenekwa gị makwa kọ ihe nchọ maka ụfọdụ ụmụ nwaanyị anyị bụ asịkwa ha na achọrọ m ịnụ gị asịgo na ọ ga-anụ m arụ na ị na-ama gị nwere gị bụ nwaanyị nyocha nke nwoke makwa ma ihe ịchọ. Ọ bụrụ sọsọ nwoke na-enene nwaanyị ịghọtago nwaanyị na onwe ya na-enene nwoke ijiri ụdị ha anene ma ịda gị ya maka ime nhapụ m nnọọ nkwadochie nnọọ kwakụcha na mụ na gị na-abụ na emekwa ya bụbụ date. Ama m na enwekwa ka ndị obodo oyibo si eme ịghọtago mana ka mụ na onwe m ga-esi wee mee igbo m ka mụ na gị na-abụ ofu ị kwesịrị ịjụ m nne kedu ihe ị chọba ka ọ gị kpọrọ m pụta abịaghị m job interview abụ na job interview mkpọ suit ma ọkụ ịghọtago ị na-ajụ m n'asa mụ na gị na-abụ enweghị ihe iji m ụgwọ ya mana mụ na gị na-abụ ị na-adọnye azụ na-adọnye iru na relationship ị kwesịrị ike iji onye aha gịnị ka ị chọọ. Ọ bụrụ na ị na-achọ inene onye aha ka ị maa for wife material mara how many years wife material ọ bụ enwere ụzọ esi enene ụmụ nwaanyị maka na nwaanyị ahụ ị naghị eme ka ị nene kịta ụmụ nwaanyị nwere ike zuo na-agwa ya kpọmkpọmkpọm enweghị ike ịma na ọ na-eme ụdị ihe a ịrụchazie ya ọ tọpelu gị aka mgbu ọ na-agba gị aka agbụshị ọ na-ejezu gị arụ ọ na-agami ama m ịghọta ebe m si abịa ya na ihe m na-achọ ịkọwa bụ oge emere ụdị ihe ahụ agago ọ bụrụ na ụwa kịta anyị nọ n'ime ya esi m na ị na-enene nwaanyị ka ị na-enenekwa nwaanyị bụ ka nwaanyị na-enene gị ama m na-aghọta. So ọ bụgodị na nwoke chi inene nwaanyị enwere ụzọ ọzọ iyi esi nene nwa bụghị ịkpọpụta nwaanyị kwadotie pụta gịnị a na-aba na-agụrụ anụ gịnị a na-aba ịgụrụ ọgụrụ ị nweghị ike isi ya nne kedu ihe ị chọọ. Ọ bụgodị na enwe ka o si dị oke nekwa ego one nji kedu ihe ha ga-egote nwụrụ anyị ọ ka wee nye ugwu karịa na isi onye a pụta ịmaka bụ vegetarian ịmaka m na-ata anụ ịghọtago. So ọ bụgodị na nwoke chi nene nwaanyị enwere ụzọ ndị ọzọ maka na ị nwere ike nenekwa nwaanyị ezo na-agwa ya ịnụchazi anya ọ gbanyelu gị aka fim
Onya. Nwada Kindness. Ndewo. Okwu gị Gaa n'ihu, kwụ no. ọtọ. But ihe nchọ ka ịghọta wụ, o nwere ike ọ bụrụ na nwoke a asịrọ m gị na o metara ya by esi obodo oyibo bata o gotere dị ọwụrụgodi gift inye onye ọ chọrọ ịlụ. But ihe m na-agwa gị wụ, ị mara ma nwoke a batara anyị, ị maghị ma ọ deport ka edepọtụrụ ya. O nwere ike ọ bụrụ dat na ya na nke nwaanyị from ihe i kwuru isi dat na ya na ya bidoro kpọwa 2017 na ha kpakọtara ha nara akpazi bifo mara iwe na-eme na ọ batago Naijiria kpọọ ya na fon na ọ chọrọ ịfụ ya. Some people n'obodo oyibo na-eme ha akwakọrọ akwa ka o nwere ike ọ maka akwụkwọ anything anwụde ha ugbunye ha n'ime from n'ime agbagharịde. O nwere ike ịwụ ndị community, o nwere ike ịwụ friends agbagharịde gotere ha tiketi si ha nọtawa. O vurule n'obi na ọ ya anụ nwaada. Some of mistake ụmụ anyị Naijiria anyị na-eme ha na-adị too fast. Ha na-adị too fast. Nke nwaanyị ka echekwa na at least nke nwoke akọdoo ya dịka isi kwuo ihe ahụ first outing. Ifunu bụ onye a before ọ mara onye ewu gị nwa amara ya na funube before ya the first time ị na-eme ya. At least otu ọ kpara udo agwa i cherekwere ka ị mara ngwugwu a na-ata ata ọ dịrọ mma ịrụfu ya arụfu. For nwoke ịbata na ebe a na-ele nri nye gị chivita nye gị anụ kpọrọ nkụ ihe echekwere ka ị mara ihe o bu n'obi. Then mgbe nke nwaanyị gapụtaziri nke nwoke nso bịa fụzi udu mmadụ ọnwụ ọ marazie ma ọ ya anụ ma ọ yara anụ. Dịka ị kwuru nwoke na-enyo nwaanyị, nwaanyị na-enyo nwoke. But ihe nchọ ka ị mara awụ na ụmụ nwaanyị Naijiria ọ gịma mbe follow your program steady. Ụmụ nwaanyị Naijiria emele kịta ọ nwere ezi onye ma onye nwe onye. Mụọ na-anọta Naijiria always. Ị ga-afụ nwaanyị Naijiria gị elu nọ first year na university na-eyuzu iPhone 11 ebe papi ya nwere mmi ya nwere ọ nwere ihe ọ na-ere na street. O nwere ike ma papi ya na mmi ya ma ụmụnne ya bi na one room. Ọ na-eyuzu ị na-ekwu iPhone 11 ị na-ekwu isi ihe etiri n'isi wivon enwere ike iji ruo unana wivon o buzi n'isi nwere ike inwe ebe 300,000. So ebe ka o si eweta ego ndị ahụ. Some ụmụ nwaanyị ndị nọ na Naijiria nwechiri ụmụ nwoke n'obodo oyibo 3, 4, 5 na-esendịrị ha ego. onowu ana m abịa ebe a jidekwa okwu ị ga-ekwucha ihe ị chọrọ ikwu. Ịma ihe ọ na-akọwa onowu ana m abịa ihe ọ n'onwe na-akọwa tupu ịbata wụ na ọ sị na ọwụ ndị n'obodo oyibo na-edosacha ụmụ nwaanyị ebe ọbụla na ha na-edosacha 3 na 4. Gwa na onwe gị bịazie ebe a na-akọwa na ụmụ nwaanyị na onwe ha na-edosakwa ndị obodo oyibo ebe ndị ọzọ. Gaa n'ihu Nwada Kindness, anyị na-abịa gaa n'ihu onowu. Ka m gwazie gị eziokwu, the highest risk nwoke na-eteki n'obodo oyibo maka ụmụ nwaanyị. The highest risk nwoke na-eteki n'obodo oyibo bụ maka ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị Naijiria ebe anyị nọ kịta nwaanyị nwere ike ịfụ gị like ya gị ị nwere ego na ọ sịghị ka anyị nụọ ka anyị build family. Mana 95% ụmụ nwaanyị Naijiria believe in build family. Ha believe na already made. Ị ga-afụ nwoke ịma na ọnụgo nwaanyị na ọ kpatara ego isi obodo oyibo bata Naijiria ịfụ ebe ụmụ nwaanyị makwa na ọnụgo nwaanyị na-anụ ọgụ na-etigbuchi onwe ha maka onye ha makwa na ọnụ na nwaanyị. Because na afụrụ na o bu the latest car. Because afụrụ na ọbịa klọb o bute tre mmanya dọwa. So gwazie m a young guy nọ na-achọkọta onwe ya ọnụ chọrọ ịnụ nwaanyị, gwazie m otu o esite n'ụdị onye ahụ. Ụmụ nwaanyị Naijiria anyị ọhawa na-akọ ọfụ iwe mgbere ụmụ nwoke ndị a ji etriti otu anyị si etriti ya. N'okwu m kwuru n'izizi o nwere ike ọ bụrụ dat na nwaanyị agbago nwoke ahụ gotere anụ kpọnkụ ahụ before. So iwe ọ chọrọ imewu ka ọ marakwa ma ọkwa the same people. So Maazị Kindness, aghọtara m iwe ị na-ekwu, ana m follow your program. Ọ dị mma nwaanyị inwe iwe ọ na-eme, ọ dị mma nwaanyị dị contented with iwe ọ nwere. But 95% ụmụ nwaanyị Naijiria wụ ha chọrọ ịgba the highest car. O nwere iwe na-alụ, o nwere iwe papa gị na-alụ. Ha chọrọ ibi na the highest ụlọ, o nwere iwe na-alụ, o nwere iwe papa gị na-alụ. So ka ezi ebe the money esi bịa. Onowu ndewo ngwa ya mara gị ma Maazị ịma o nwekwara ajụ ndị ọzọ Choko nwere ọ ka nọkwa n'ebe a na-ekiri nyawu ihe. Nwanne anyị Choko nọrọ
Nwada Kindness gaa n'ihu maka ahụrụ m ka ị na-atụmụrị ọchị. Enwere ihe ikwu bụ ịma na isi na nsị na ụmụ nwoke obodo oyibo ha na-emebe akwacha ụmụ nwaanyị n'ala anyị otu esi eme ofe ogbutu na ofe ọgbọnọ enwere ike mee mitin tata ha erie ọha nwanne echi erie onugbu ya ohi kwuru na ihe onyonyo ahụ ofu n'ihe onyonyo mere ọ daa na Lagos enwe nwaanyị na-echi ya na Lagos ọ ga-eji zuo ike ọ nata Enugu enwere onye nke na-echi ya ịghọtago otu a ka a si eme ofe mitin gwada ngwa mana ka ọ dịgo oke bụ ka ọ dị be ngwere enwekwara ụmụ nwaanyị nwere ụmụ nwoke ise isii ọ nata onye nke ego ọ nata onye nke ego ọ nata onye nke ego ọ sị ha ncha niile I love you ha ncha niile amakwa ihe na-eme ịghọtago enweghị onye a ga-atụ ụtụ iche ụmụ nwaanyị na-eme nke ada emesịa ụmụ nwoke na-egbukwa ụmụ nwaanyị edote ada emesịa ịghọtago mana aka m na-ekwukwa ihe a na-ekwuchi ya ike onye gị na ya na-abụ dị na mma ị chọrọ ịnụ anụ na-enweghị ihe ị na-eme mana ọ bụrụ na ọ nwere ya kịta na enwe onye mụ ya na-adị na mma n'obodo oyibo ọ na-agwa m eziokwu nghọtịa ọgwa m na o nwere ka o si dịrị ya nekwa dibịa na-akwadokwe na o nwere ike iri n'iwu ya ebe ọ na-alụ ọrụ ọ na-enwe nsogbu ọ nọgidekwe mụ ya na-abụ na akpa mgbe ọbụla ama m ka o si na-aga tupu ọ bata ọgwa m mgbe o chọbụdide ma akwụkwọ ya pụta ọgwa m mgbe ọ na-abata ọgwa m mgbe ọ ga-ada na Abuja amalụgo m onye anụnwa mali ya n'ime mali ya na mpụta ọ bịagodisi na ebe ọ bụrụ na nwere ihe ogote nwa ike mma nchọta ihe ogote maka ama m ka o si wee dị ama m ebe ihe amụrụ ya na-abụ na adụ na ihe anyị na-akwụ ama m ebe anyị kwugide ya kwubie mana onye nke gị na ya na-abụ n'otu na-abụ ọnọgide ọkpọ gị ọnọgide ọma mpụ gị ịmaghọ ka ị nọ na relationship ọtụtụ gwa na-erileti ogbe ọnọgide kwa bịa rileti ọ dịkwa kwụ na ọnọgide kwa ọ gị ọ na-eme ka ọkụ nepa ka esi malụzi ya ọ dịrọ stebụl ụzọ mmadụ akịta ịmasị m na onye a na-achị inene gị bụ na onwe gị mmadụ ebe gị na onye akwa onye a dị nnọọ ka random person enwe ndị bụ akpọ gị na vidio kọl ọmakwa ka isi enweta data unu na-enwe wifi anyị na olu na-akwụ ụgwọ ya mana data gị gụzie ọkọ gị ọma mkpọ gị ọzọ ọmasị gị ka ihe mezikwana o ji wee kọọ tụọ ọ bụgodị na ọma ngote gị data ọ jụgodi gị ka ihe mara ọ ga-akọ gị ọ gbọzie gị ịnọghọ available otu ekwe mgbe iji bata online ịbatakwa online ọgakwa data gị ihe ọnlachasị amị tuto so onye gị na ya na-abụ jenigolo aka ị ga-ama na gị na onye a na-ejebiga aka mara ihe gị na onye a na-eme malụ ka o si dịla onye a mana mgbe onye a ji na ọ na-enye gị ọ bụghị ofu onye pụtara nnọọ sị gị ya na ọ na-achọ relationship ọ naghị akpọkere gị ọ batazi Naijiria o nwezie efe gị na-akpọbọdozi gị na fon maka ọ na-achọ lokal gọọmenti ọ na-achọ ibe onye bụ ihe m na-akọwa ịghọtago ụmụ nwaanyị na-enwe imirikiti ụmụ nwoke ọ dịrọ mma maka ụmụ nwaanyị anyị na-eme ya in fact onwe ndị onye na-achọghị ihe dị mma onye ọbụla chọrọ ihe dị mma n'ọkwa na ihe dị mma erute some people ha ga-egbu onwe ha ịghọtago ihe ị na-ekwupụta anụ mere ụmụ nwoke ji wee mee ha anaghị achọta ikwu ụdị ụmụ nwaanyị ahụ ka m gwa gị eziokwu onowu ka esi ụdị ụmụ nwaanyị ahụ ụmụ nwoke na-achọ kwipụ ụmụ nwoke kwipụrụ unu nwa unu na-alaiki ndị bekasịrị ngwa ahịa ha ọfụma ị chọrọ ịma ka enweghị nwatakịrị nwaanyị ahụ na-eme ọ bụkwa ya na ọ dị sharp mee mbọ mee isi kwadotie onwe ya ụdị ndị akụ unu na-alaiki onye nke doziziri onwe ya ịma nchọ ka ị were onye aha mee ihe n'ime wegodiri ya mee white material ị ka wepụrụ ebe ị na-eje ewere ebe so nke anyị ikwu kịta anụ asị gị na ọha eziokwu maka imirikiti ụmụ nwoke na-achọ ụmụ nwaanyị na-achaba anya jụzikwanụ m ebe ka ha si eweta ego ahụ ha ji eme ihe a niile unu na onwe unu na-ajụ ha relationship unu a na-ajụ ka nke ahụ unu nyela so ka ọ dịbe oke ka ọ dịbe mfe Ndewo nwanne anyị Nwada Kindness ka m gwa gị ga-enye gị two instances m ga-enye gị two instances ịfụrụ ụmụ nwaanyị ndị a na-eme isi obodo oyibo nọta ha gbaftasịa soro gaa klọb taa shawama ṅụọ moet oru na ọṅụṅụ
atọgbu azụ oru na ọnụnụ wọchị wacha oru na ọnụnụ ọ dị hard efuru nwaanyị ọwụra gị wụ iteta ha na-akpọ ya sị klọb dị otikafta unu ejewe elu echi nwoke ọwụra si obodo oyibo nọta o nwere ike ọ bọjetịala sawa ego a ka m megheri ma mbata ọgbọ amaka taa ọkpọ ada echi ọgba chinwe nwa nwanne echi ọgbọ stela nke a efuru ndị niile ọ na-akpọ na-edu eje klọb eje everywhere ọ bụrụ onye ọ ya alụ olu oge ọ ya amụ nwaanyị oje chọwa oje na ụlọ ụka chọwa ofu nwaada na-anaghị aṅụ dị biya na-anaghị aṅụ akọhọl iwe nji agwa gị iwe a na ahụ ọ nwere ọfọ iwu nwoke o si ebe anyị nọ jewe Canada na onye ọcha ọ mere onye ọcha ihe onye ọcha edu ya jede ya ha mụta ofu nwa emechaa divọs ọkpọ m na ọ chọrọ ịnọta Naijiria ebe nụ nwaanyị nwanne ya nwaanyị nwụtara ya nwe ọ na-agbata ụka ọ sị m dat na ọ nọta dido ya eji pụda gị na ọ yere eji moto ya eje na ọ ya eji ọkada jee ka ọ maragodi ka ọ maragodi ka dị gị ya esi mee ma ọfụ ya so iwe o mere ọ nọta were ọkada jewe ebe dị gị ha luo ya na dị gị atụ kenesịa ha eje na one joint na ọ dị ya ṅụcha mmanya tacha na ọgwa dị gị na ọ dị gị ajụkwana ya ọnọ sị na nwere ụlọ na ọkwa vileji na nwere ụlọ onye a nwekwara ụlọ onye a nwere ezigbo ụlọ nke ya na-awụrọ rent ọ sị na nwere ụlọ na ọkwa vileji so na ya ka ewu na-ekwu na nwanne ya nwaanyị akọwasịgoro ya na ya ka iwe ọ na-ekwu na ọjọọ sị nọta ka ọ nụọ ya ọnụcha ya ka a mara ka ha esi mee ka ha gbogowe obodo oyibo nke nwaanyị agwa ya sị ya nna na ọkwa na onwere ụlọ nwere moto na ọyara anụ na ọyara mmadụ anyị resi obodo oyibo nọta igoro moto onwere ụlọ ị nwere esi na ị na-anụ ya ka sị ya inshọt na nwere nke ọ na-anụ dịka anyị na-ayụ ya sị ya dat na nke awụrụ ọhụrụ emetere na ọ mara na ọ ka jọs bata na moto ya nọ na mmiri ya sị ọwụrụ taa ka a nụwara na moto nọ na mmiri na otego ọ nụwara dị ten na ọ nwere nke ọ na-anụ ya atọ nụọ makpuo keke nawa iwe m na-agwa gị na the guy sị oke na nsogbu adịrị mana that guy mechaziri onye ọ nụziri awụzi onye dị close to the gear ka na-regret ya ruo ebe a mana gị nọ na ịghọtago so iwe m na-agwara gị destin asịrọ m gị na ọ dị right ọ bụrụkwa na ọ nwanne m nwaanyị ka ị dufutara the first day nye ya anụ kpọrọ nkwa chibita ọ ya ewutekwe m ana m agwa gị eziokwu ọ ya ewutekwe m but onye m chọrọ ịma ọ iwe mere ede ji bee nwee ịghọtago so anyị nwa na like flashy gears onye ọbụla n'obodo oyibo otu amụọ na m achụ nwaanyị anụ na nwaanyị but onye ọbụla n'obodo oyibo na like flashy gears otu amụọ nọ na isi onye ọbụla ka esi ụfọdụ ụfọdụ otu amụọ nọ na I like flashy gears mejikwa bịa lụrụ flashy gear ka mmasị na-amasị achịbago but ihe mụọ na-agwa gị yes ihe mụọ na-agwa gị wụ ụmụ anyị Naijiria ha laikiri ebe o ghere eghe ọwụgodo na-adabata eru echi si dapụta ọ gbasara ha as long as na nwoke a ji ego a na-anụ ha egonye ha moto ka ngozi ga-anọta tin na-eme ịma na some of ụmụ nwaanyị ndị a na-eme nụọ ha ịrapụ ha na Naijiria mee investment mee nke afụọ agwaghị ihe ha na-eme ebewe akwa bọtụ ka anyị rapụ ya ka ọ dị mgbe ọzọ so maazị Kindness iwe mụnwa na-agwa gị wụ asịrọ m na nke nwoke metara ya ahụ by first date igote anụ kpọrọ nka nchivita bọtụ nke nwaanyị ka enwe ndidi a sị na nkịta nwere ndidi na-ata ọkpụkpụ anụ gboro agba nke nwaanyị ka enwegodi ndidi maragodi iwe nwoke ahụ n'obi bifo ya bịa akọwa iwe ọkọ ha m n'ọnụ Ndewo Nwada ọkwa agụ ya nkịta niile na-enwe ndidi ha nwụchago maka na ọ bụ na nkịta biro kemgbe 2017 arọ puku abụọ na iri na asaa wee ruo n'arọ puku abụọ na iri abụọ i chere aka ga-adị ndụ mkpụrụ obi ebighị ike na ndụkwa ịghọtago ọwụrụ onye na-alaikiri iwe dị mma mụnwa bilivuru na nwoke na nwaanyị onye ọbụla laikiri ego nwoke laikiri ego nwaanyị laikiri ego onwe ihe m chọrọ ikwu before ya bụka o nwere ụmụnne anyị ndị chọrọ ịkpọ jụọ nwanne anyị nwaanyị ajụjụ mana tupu anyị aga n'ihu o nwere ihe m chọrọ ịjụ gị maka ya wụ anụ kpọrọ nkụ na-eji ọnụ na ya wụ chivita a sị na uche onye adịghị njọ ọrụkwa ma m a sị na ọwụ ka aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya ọkwa otu hakwa nwoke ka ọ na-atụkwasịkwa nwunye ya o wee bụrụ ya ọwụ na ya wụ
nwata nwoke wee ego chivita na anụ kpọrọ nkụ ka ọ kpatara akwụkwa m ihe ọjọọ nọ n'ime ihe ọjọọ nọzi n'ime wụ ihe nwaada na-ekwu na-akọwa na ọ karịa mma na ọ gwara ya ihe o ji ka o wee mara ma ọ na-eri nyawu ihe ma ọ na ọ naghị eri ya na o nwere ike ọ bụrụ na ya nwa n'onwe ọ wụrụ onye ahụ wụrụ onye eze na-adụghị n'ọnụ ịmana na anụ kpọrọ nkụ wee eze ka eji ata ya ọ ya wụ ihe nchere nyanwa na onwe ya na-ekwu ọkwa ya Nwada Kindness ọnya ihe ị na-akọwa wụ na ikwesịrị ike kọwaa ka ọra ikwesịrị ike kọwaa ka ịra ịkọwa ka ịra ịghọta nwaanyị amalụ ka o si ahazi onwe ya ihe na-akọwa na ọwụhụ anụ kpọrọ nkụ na-eji ọnụ na chivita na ọgwụ na-ajụghị ajụ tupu zụọ gbam ị ga-ajụgoro onye a gịnị ka ị chọọ ọhịa kwesịrị ekwesị ịmaha nke onye na-eri ịghọtago ihe ebu ụzọ jụọ ọnya nne ka ihe ịchọ Nwada Kindness o nwekwere nwoke gị na ya ga-eso ofu afọ ọ gwa gị sị gị ụbọchị izu unemiti be before ọ gwa gị sị gị na eji m 1000 na ji 2000 na amara eme o nwere nwoke ya emenwe ya mana ọ hụrụ onye gị na ya mategoro aka unu amarago ịmara na ya ọ mara gị ị nwere ike ịgwụ ya sị nne taa ọ 500 ọ bụrụ pamita eji were ya nke nwaanyị amụkwa ama were ya jee ṅụọ but as long as na ọ ụbọchị izizi unemiti onwe mgbe ị ga-ebu n'obi na nwoke ga-abịa gwakwa gị sị gị na ekwekwa ego o jiwo ọ nara emene Nwada Kindness ọ nara eme o nwere nwoke ya mere n'obi ya ka m na-ekwu ọ bụrụ iwu na ọ ya akpa afọ ego n'oji ahụ ịghọtago enwere egwu na gị na mmadụ sokwu apụ nne ka ihe ị chọrọ ịṅụ ọkwa na ọ sị nne ka ihe ị chọrọ ịṅụ ịma o nwere ndị nwere anya obere nwee ndị nwere anya ukwu mụ na onwe m si na anya ukwu akwụkwọ na onye anya ha ka ikwikwe enwere ike si ya nne ka ihe ya aṅụ ọ sịghị na ọ champagne mana ijighị nyawu ihe anị ụmụ nwoke ụfọdụ amaghị otu esi were emenyawu ihe ọ ga-achọzi otu ọ ga-esi were gbaghara onwe ya echekwa m na o nwere ike were ya ihe mere o ji si ka ya wudu mbụ were ihe eji na akpagago ya wee hapụ maka ịgaga jụwa ka ihe ị chọrọ ịṅụ nke bụ eziokwu bụ na ụmụ nwaanyị dị n'iche n'iche ewe nwaanyị ọ ga-abụkwa ma ọ bụrụ ma ọ fanta ka ị gotere biskiti gịnị a na-abata udo mana Nwada Kindness ị kwesịrị ike ịjụ m mụ na ga ama mpụ apụ just nọọ weta ime ha ka ị ga-ajụ m nne ka ihe ị chọọ ejighịkwana m ike eri ịghọtago ogbe mmanya na inyekwana m ya ndị okenye mana ọ bụrụkwa iwu kwuru ị ga-enye m ya mana ị kwesịrị ike ịjụ m nne kedu ihe ị chọọ ọ gị kọmpụta apụta onye ka mụnwa na-ekwu nke m ọ bụrụ ịkpọ ọmụpụta nke ị ga-egotenwu ma nke si gị n'obi ma nke nwere ka ọ bụrụ na nke nwoke a bụ onye chivita ka ọ bụ o nwere ka ọ bụrụ na ọ na-aṅụ na mgbago nwee ka ọ bụrụ na ọ na-atatakwa anụ kpọrọ nkụ ọnụ ya ịghọtago ọ pụtasịkwa chịkwa na nwatakịrị nwaanyị bụ ka onye anụ kpọrọ nkụ ọ frọntụzi anụ kpọrọ nkụ ọ bụrụ na ị jụrụ ya nne abụkwa m onye na-ala ikikita na anụ kpọrọ nkụ ọ ga-amasị gị ka anyị ṅụkọ akụ anụ kpọrọ nkụ ọnụ nke nwaanyị nwere ike si ya achọghị m ịta anụ kpọrọ nkụ ha nye malt ị jụọ ya ajụọ bụrụ weta tuko come along with tuko come along with okpotoko isi agụta anụ ọ na-agụrụ na-agụ Nwada Kindness ịma na nwoke a ịmarakwa n'ọnọdụ ya ịmara ka akpa ya ara mụ na-agwa gị sị gị mịa ka m na-agwa gị sị gị that na 95% asọrọ m n'ọ 95% of ụmụ nwaanyị nọ n'obodo anyị iteke ha atụzi ha ka ebe ha ya eli iwe anyị akpọgodiri gị ahụ egwu ya abanye gị ara and ọ wụrụ nwoke niile ka ị ya akpọrọ ụda ahụ iwe ahụ ọ gị ma na-ekwu ihe ya that na nwoke a ka agwa gị sị nekwa ego na oji o nwere ike egwu na-atụ ya o jiri ụda ego ahụ ofilie dat na ọ nwere nwaanyị a nwere ike ịkpọkenye ihe ọ na-ejiro o nwere ike iwe ya ka o si weta chivita weta anụ kpọrọ nkụ ka m gwakwa gị eziokwu anụ kpọrọ nkụ kwa ezigbo anụ bikos anyịwawu ndị Igbo ije n'ụlọ mmadụ onye oje wepụta anụ kpọrọ nkụ nye gị onye afọ gị n'anya rie nne ọwụrọkwa kịta awụ na a na-eje weta anụ anara amịkpọ ya amịkpọ ịmịkpọcha anụ ụmụ nje kolesterọl nọ n'anụ apụọ ị na-atụ ya onye gị ihe n'ahụ
ịmakwa na oke ọya na-ayakwa kịta akwa bikos na ana amịkpa anụ amịkpa eri ọkwa ya maka ọsụrụ ya so nwoke a o ji lọv bịa o ji ezigbote lọv bịa inye dị gel anụ kpọrọ nwaanyị emetere ya ekweghị dị m enwere ụdị lọv dị n'ihe anwa nna ugwu bụ nkwanyerụ gị na nwaanyị na-afụ mgbosi izizi gụnwa bụ ihe si ya ka unu fụ ọgba nke ọ gbakwara otu wee bịa gịnị a na-abụ n'ọlụzi ya enweghị ọ bụgodị sef na enweghị ihe iweta nna mmiri anaghị ajụ mmiri ka eji emelụ mmadụ ọbịa anaghị ajụ mmiri dịka asị ga-eweta mmiri unu a na-aṅụ mmiri odo na-aba anya na nna ya agwa unu na-aba aṅụọ mmiri nawa mana nke ibebasị bụta anụ kpọrọ nkụ kpote kọp ị mahụ ka nke nwaanyị ihe ọ na-eri ọ bụrụ na ụmụ nwoke na-esi otu anụ na etest ụmụ nwaanyị amara ụmụ nwaanyị ha ga ọ bụrụ ụmụ nwaanyị niile ka ha ga-eme ụdị ha ịghọtago maka na nwaanyị nwekwara ihe mba onwe ha ọnwụ ụdị ụmụ nwaanyị ga-eme ụdị ihe ha bụrụ nwaanyị niile ka ị ga-eme Nwada akwema na na-ajụ ọjị akwema ọjị unu na-eje nwa na-asịta na ndị obodo oyibo na-eje chọọ nwaanyị anya lụrụ ha ya nụọ mana ka unu lụchara ya ukwu na-aba dị n'ime ụlọ unu chi igba awa ntịlọ hapụ okwu unu chi igba awa ntịlọ ka ndị unu na-edu ede agwa ya maka ịma n'ime onye nke anụwa mepere anya ọ chapụtalụ gị anya ịma nnọgide n'ọmgbe maka ụfọdụ ụmụ nwoke na-emekpa ụmụ nwaanyị anya dị anya ịchọọ onye nke isi atara mpe na-ama okwu ike ihe ọ bụla ị gwa sị gị yes daddy mana ụmụ nwaanyị anya ụmụ nwaanyị kara aka nya gwara egwu awa ntị tigwara etigwo Nwada Kindness enna ịma na ụfọdụ ndị amaghị na ewu onye na-eme ihe ntọọchị ma ọ bụ nke a na-akpọ kọmedi ụfọdụ n'ihe ndị ị na-ekwu uwo na ị na-ekwu ya maka ihe onyonyo ị mere ụfọdụ n'ime wụrụ ihe ị na-eme ka ndị mmadụ nwee ike taa ọchị mana otu ihe si were kwuruzi ugbu a ọ na-amawu onwe na anyị na-ekwu anya na-eme gịnị na-akọwa maka ndị mmadụ nwere ike ha na-enezi anya na-asị nwa tupu ya gara ihu ọ dị mma na agwara m ha iwe onye na-eme ihe ntọọchị mana nke nwere eziokwu nọ n'ime ewu na imechara ka ọ sị na imechara eme gịnị taa onye nwa anụ kpọrọ nkụ na-eji ọnụ ọkwụ ya maazị izu kịta ka ị bịara ọkwa imechara taa onye nwa anụ kpọrọ nkụ na-eji ọnụ ọ laikịrị ọdị anụ ọ ka jụrụ nwoke anụ ya jụrụ ya chiviti ya mana ọ tachakwa ịhụrụ chiviti ya mechakwa taa anụ kpọrọ nkụ na-eji ọnụ ada ajụ ihe eji ya ọbịa ọkwa ihe eji nkọ mmadụ ọbịa ada ajụ ya ije ebe a mụrụ nwa ọfụrụ ihe eteriri pawuda ịghọtago Nwada Kindness mana otu a ka ọ dị biko n'ịga n'ihu onowu ka nọrọ ya kedu ndụmọdụ ị na-enye ndị na-etonite maka na nke wee eziokwu nọ n'ime ewu na iwe onye na-agba nwaanyị na-agba mbọ n'onwe gị ka anyị dosagworo nke ahụ n'ụsọ ọwụhụ na ị nọ na-achọ ka mmadụ nye gị ị na-arụ n'ebe a na-ebe mgbasa ozi na-asụ bekee broadcaster ị na-azụ nwa ahịa gị na-eme ihe onyonyo gị na-emekwa ihe ndị ọzọ na-eme iji wee na-eme gịnị na-enweta ego ọ ka ndị ụfọdụ hapụ ịghọtaghị gị na o nwere ike ọ nweghị ihe ị na-arụ biko ọ ga-amagbu onwe na ụmụ nwaanyị anyị ụmụnne anyị ndị ọzọ ga-adụkwa ihe ndị oyibo na-akpọ independent ịnọrọ n'onwe ha otu isi wee nọrọ kedu ndụmọdụ ị nwere ike inye ha maka mgbe ụfọdụ a na-eme agụcha akwụkwọ nwe ihe dụnụ ekwurozie maka ya ụfọdụ anọrọzie n'ụlọ ụfọdụ ekwurozie maka ya na-eme ya na-ekwesịghị na-eme mana gwa na onwe gị ịnọrụ ha na ị na-eme nka iji wee mee gịnị okwu na ị na-enyere onwe aka ka ndụmọdụ ị nwere inye ụmụ nwaanyị anyị ụmụ agbọghọbịa niile na-etonite nke bụ eziokwu bụ na ihe ọ bụla itinyere obi gị ka ị ga-emenwu ya hapụkwa nke motivational speaker maka mkpa akwụkwọ motivational speaker mma agwa gị ka ọ dị ihe ọ bụla itinyere uche gị tinye anya na ị ga-eme ya
n'ihe nọkwa n'ụlọ ụmụ nwaanyị ji agbakwuru ụmụ nwoke mgbe ọbụla bụ maka na ha chelụ na ha nwa ama mkpatawa ugwu ego ahụ ụmụ nwoke na-akpata mana ha nwa na onwe ha gbabara mbọ malụ ka ha nwere ike ịgbatanwu ihe enwere ike mgbe ị ga-ebido ọfịa arụ mgbe nna efe a na nna m na-akwa Ibom ịghọtago ana m eje Ọnịcha ebu boxers ebu singlet ebu perfume enwe ndị ka ji m ụgwọ ruo taa enwere onye nke onye ụlọ ụka anyị mana mma akpapụ ụlọ ụka ọ na-arụkwa ọrụ n'ụlọ ụka debe kporu boxers m na ibedia kwụọ m ụgwọ m mkpụrụ ya na-abụkarị ịnọ ọgụ n'ụlọ ụka otu ụbọchị neta ya sị na ebe a bụ ụlọ ụka ka m kwanyere onwe m ugwu iwe fụ na ụfọdụ oge ị ga-afụ ndị ga-eme gị ihe ga-adịghị ka ọ gị hapụzie ihe ahụ ị na-eme isi nna chọrọ onwe ị ga-enwetenwu n'ihe a mana ọ bụrụ na ị kwụchie ike na-eme ya ofu mbọsị ube gị ga-erukwa n'ịlacha aka ọ bụrụ na nwoke ga-agbanwe mbọ gbata mbọ nwaanyị ga-agbakwanụ mbọ gbata mbọ nwaanyị nwekwara aka na-abụ nwekwa n'ụkwụ na-abụ ọ ga-akpalitela ụmụ nwoke arụ maka na ụmụ nwoke na-alaịka ụmụ nwaanyị ihe ụmụ nwaanyị na-amasị ụmụ nwoke ọfụma nwoke mfu nwaanyị na-agba mbọ ọfụma ọ ga-achọ ịdọnyere ya aja n'ukwu mana ọ maka na ụmụ nwaanyị anyị ọ na-aka ha mma ịsapụ ụkwụ mana ibido kịta asachikwa ụkwụ sapebe aka gị were aka gị lụba ọrụ nwanne m nwaanyị nwoke obere chenji a nwoke a ji emere gị gaị ikpọ ya ibrọsh ya so ọ bụrụ na ị na-anụ olu m kịta nke ahụ ị na-eme isi ike ọ bụkwa na onwero nke ị na-eme chọọ nke ị ga-emewe echewekwana gọọmenti maka ichewe gọọmenti chee gọọmenti etiti chewe aka na-achị obodo gị ọ ga-afịa arụ every year a na-enwe graduate ụlọ ọrụ one ka a na-alụkwa na every year a na-ekpodo batch ndị na-aga service ebekwana ka a na-ewe ha n'ọrụ chọọ ihe ị ga-emewe ọ bụla afọ ezụwa inwe anya nke chọọ nke ị ga-ahụ ịmụta ya ibido mebe ya nke ọ bụla ị ga-emenwu Facebook nọ kịta na nwere so many places ị ga-etinyenwu na ihe m na-eme ọ bụgodị na ilehọ tata ilehọ n'izu a ilehọ n'ọnwa ilehọ n'arọ a ọ bụrụ na ịkwụsị ike enwere ike n'arọ ọzọ na-abịa ndị agaghị nwa nke a na-agbakwana mgbe ọbụla ọ na-etinye ha ka m gụkene ka mmalụ kene ka ọ dị tupu ị na-ama ihe na-eme ibido lebe afịa mgbe ahụ ị na-agụzi na mmiri ya biko nwanne m nwaanyị jite ike ọ bụrụ na ọ nwere nke ị na-eme ka barụ ya nwee nke ị na-eme ị na-eti ike ya na ekpere ma ọ bụrụ na ị bụ onye na-eje ụka ịghọtago osi Chineke nna nekwa nke ịtụkwa na onye na-alụ ọrụ onye ị ga-agọzi ihe ọ na-alụ nekwe nke nna alụ nna gozielu m ya ị bụrụ onye na-ekpe na obi na ala ikperu chi gị si chi gị apụtago m n'ụbọchị nke taata lee nke m na-eme gozielu m ya ọ ka ọ dị. Ndewo maka o nwere ihe mere nji were sị ka inye ndụmọdụ a maka na o nwekwara ụmụnna anyị ndị ga na-eme ihe ndị ọzọ a nwere ike ha agaghị anọ ruo n'isi were nnata ndụmọdụ anyị nyere ugbu a aka nwekwara ndị chọrọ ịjụ ajụjụ mana tupu m aga n'ihu o nwere onye nwanne anyị jụburu ajụjụ sị na ọ ya amasị ya ka ị gwa anyị ịgwa ọha na eze ndị na-ege ntị ma ịnụgwo di ajụkarị gị ajụjụ ya mgbe na-eme ihe onyonyo m n'ụtụtụ ahụ were jụrụ ya ka o nweta ụfọdụ ndị mmadụ si eme ha tupu m na-aza ajụjụ ahụ ewewe ikorobịa mgbe ọbụla m na-eme ihe onyonyo ọbịa this married girl I know her husband she's even divorced ebee ka isi marụ m ebee ka isi merụ di m ịbịa wedịn m ekunye gị rice so bika anụbeghị m nekwa mkpụrụ ahụ nwepụ ihe mgbanaka nwepụ ekwefụrụ ya nke ọ bụrụ enweghị nwapụpa ọtọ n'ihe a na-eme ịgwa nke bụ eziokwu ndị na-ekiri anyị ugbu a o nwere ndị ọ nọ n'ime obi mana nsogbu adịghị ị ga na-enweta gewecha ntị ị ga na ịdịkwa njikere ha bịa na nna-eche ya eche mana ọma nkarịrị ofu onye mba ofu onye ya anụzi iri ofu onye ọya ka na-ekwu ndewo nwanne anyị nwoke Ndewo. gaa n'ihu.
Ana m ekele unu maka na adị m na Facebook na-awụ unu na-eme. Ndewo. Daalụ. Ya bụ okwu wee masị m maka na okwu gbasara di na nwaanyị a bụ nnukwu okwu na-aba anyị. Ọwụkwana ihe kwesịrị ka onye ọbụla wee tinyere ya ọnụ ka emezie ya bụ okwu bifo ihe emebie. Tupu ị gaa n'ihu nwanne anyị, tupu ị gaa n'ihu ọ ga-amagbu onwe ka ị gwa ya aha gị na ebe anyị si wee na-anụ ọnụ gị. Ikwutazie ya nwee m ike gbazie gị ọnụ ihe anyị ji n'ụbọchị nke taata. Okay, aha m bụ Edozie Meyosin. Ana m esi mba Italy na-akpọ. Ndewo nwanne anyị Edozie. Ka ka Italy dị n'ụbọchị nke taata? Mere Chukwu na-adịkwa mma. Ndewo Nwada Kindness na-ekene gị na ụmụnne anyị ndị ọzọ na-ekiri gị n'ebe a. Ekenekwa m ya, ekenekwa Nwada Kindness. Ama m ibido na mbido wee gewe ihe anyị na-ekwu ka ị chọrọ ka m gbazie gị ọnụ maka ihe ajụjụ anyị nwere maka ya nwa. Anụtụkwara m ihe m na-ekwu mana ọ bụrụ na e nwere ihe ị na-achọ ka ị jụọ mmụọ ka m mata bifo m etinye mmiri ya, ọ ga-adịkwa mma. Ọ ga-amagbu onwe. Nwanne anyị nwaanyị bụ Nwada Kindness Ezeugwu anyị na-anabụ n'ụbọchị nke taata. Ọ wụ onye ihe gbasara Igbo na-amasị. O wee wụrụ na o nwere ihe onyonyo o mere bara n'efere mba ụwa ebe ọ kọrọ akụkọ maka anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Amamiwu ị na-enegwe ya bụ ihe onyonyo? Mba, afụtụbeghị ya nke afụtụbeghị ya. O wee bụrụ ya aga m eme ihe ndị oyibo na-akpọ sọmarị. O wee wụrụ na nwoke na nwaanyị ha mara onwe ha izizi mbụ ha na-afụ nke nwoke kpọrọ nwaanyị garuo ebe a na-ere ihe wee gote chivita na anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Otu nwanne anyị nwaanyị si wee kpọọ ya ọsọ anụ kpọrọ nkụ na-eju ọnụ were nye nke nwaanyị. Nwanne anyị nwaanyị wụ Kindness a na-akọwa na ihe mere n'ụwa na nke nwoke kwesịrị ịjụ nke nwaanyị ihe o kwesịrị igotere ya na ọwụghị oru ha kpọrọ ya jee ebe ahụ ihe ọwụ na ọ masịrị ya o were zuo nke nwaanyị na o kwesịrị ịjụ nke nwaanyị ajụ tupu o gotewe ya. Ọ ya wụ ihe anyị na-atụle n'ụbọchị nke taata. Were ọwụ na ị na-ege ntị nwekwara ihe ndị ọzọ na-anọkwa n'ime mana dịka m si wee kọwaa ọwụ na o nwere ajụjụ ị nwere ike ịja gbasara ihe otu m si kọwa be ya ị nwere ike gaa n'ihu. Okay, daalụ. Ndewo. Ihe dị na ya bụ na anyị niile na nke bụ eziokwu. Maka na anyị niile dịka ihu anyị si dị iche iche bụkwa ka ihe gbasara anyị ji dị iche iche. Ọ bụrụ na nwoke kpọrọ nwaanyị wee pụọ maọbụ enyi gị nwaanyị maọbụ nwunye gị maọbụ onye ọbụla ọ sọrọ ọ na-abụ anyị na nwaanyị bi na mba ndị ọcha. Ọ na-abụkwa na unu pụọ enwe nke na-agụgụ ime ọda nke gị isi na ọ bụ ya nke na-agụgụ jụọkwa na ya asị ya ka ekwere nke na-agụ ya maka na o nwere ike nke na-agụgụ mkwere ike ọ bụrụ nke na-agụ ya n'oge ahụ. Ya bụrụ na ọ bụ ya bụ okwu ọ na-ekwu ziri ezi na ị ga-ajụ na ya asị ya ka ihe ọ na-achọ iwe. Ọ bụrụ na ya esi otu ahụ adị ịbụ akwụkwọ na sometimes o nwere oge ọ ga-abụ ekwe na ụmụ nwaanyị na-chọrọ ka wee dị onwetụrụ ya na ihe ọ ga-achọ ndị ihe ego ọ na-achọkwa ka o nwere ike ọ gaghị erikwe ihe nke anyị na-achọ ego ga-eritere ego. So wee bụrụ na ya adịkwa nke afụrụ m ihe onowu ka esi akwa yebe ahụ ya nọkwa ebe ahụ na-ekwu maka nwoke na nwaanyị a na-ekwu maka alụ nwoke na nwaanyị nyere oyi ọbata ụlọ nwoke na-enwe ụmụ nwaanyị buru iru nne nwaanyị na-enwe ụmụ nwoke dị ụlọ wee na-asị na ọ ga-agbakọ onwe ya ma ọ bụrụ na e were eziokwu na-eso onwe anyị iwere na-eso onwe anyị enwere ịgba mbọ kọwara maka na enweghị ajụ ezi nwaanyị fụrụ gị n'anya afụrụ gị n'anya n'ọkwa nna ọfụ gị n'anya ịnụchagodịta ya na ọ ga-aka m ọfụma ọ mara nke ya ọha ebe aka ya okonye ka ya ihe na-adịkwanụ Ndewo.
Ndewo nwanne anyị nwoke, ndewo nwanne anyị nwoke, daalụ na ịtụnye atụmatụ gị n'ụbọchị nke taa. Nwanne anyị Kindness, ịnụgo n'ihe nwanne anyị nwoke kwuru, ọ dụzi ka gị na ya na-abụ mere ihe a, gị na ya na-abụ ụnọ gbara izu. Anyị agbakwa izu, uche ya dị ya, ọ nọ spirit. Ọkwa ya, o nwekwara nwanne anyị ọzọ na-akpọ nụ ka anyị nụkwuo ihe ọ na-ekwu tupu anyị ajụ ajụjụ tupu anyị agawa. Ndewo. Ndewo. Hello, ha nwanne deme. Ndewo, nwanne anyị biko gwatụ anyị aha gị na ebe anyị si wee na-anụ ọnụ nwoke ọma. Okay, aha m bụ Prince Austin Onora. I'm calling from Italy. Ndewo, ndị Italy unu chetara anyị n'ụbọchị nke taata. Daalụ nne o. No. Nke a m fụrụ Kindness, ya ka m ji wee pụta ha ka m kwuru ka m na-ekwu taa. Nsogbu adịghị, ọnụ ya. Kindness, daalụ. Ana m ekene gị ezigbo mmadụ, ị ga-adị ka eji maka na etu adịghị agwụ Gbam. Ọ maka anụ kpọrọ nkụ na-eji ọnụ wee ka m ji wee kpọọ. Amen. O tegwe nsi achọ oge m ga-enweta ya anyị ihe yagodo mgbaghara maka okwu ahụ o kwuru because na ọ sị na ya takwada anụ kpọrọ nkụ na-eji ọnụ. Ọ mechara ọ tara dị anụ, ọ jụrụ dị anụ, ọ tara dị anụ. Kama onye weta anụ kpọrọ nkụ ka ọ na-emebụ ya ka o mebọrụ. Ka o si na ịṅụ jivita, ama m na jivita ahụ abụ nwoke ha kwuru si nye jivita na ọ ya nwecha aka ekwuche nye jivita. Mba, ọ sị na nwanne anyị nwoke, ọ sị na ọ wụghị ọ nwoke ji aka ya, ọ jụdụghị nke nwaanyị ajụ ka enye chivita. Ọ ya nwa ji aka ya ma anụ kpọrọ nkụ na-eju ọnụ ma chivita, nwoke ji aka ya azụ, ọ jụrụ nke nwaanyị ajụ. Ọ ya wụ iwu ya na a gara ịjụ ajụ tupu aga iwu ya. Ihe ya ghọta na ịfụ na anyị na-aka ikpe n'ọnụ ofu onye n'ọnụ Kindness, anyị aka n'ọnụ nke nwoke mara onye na onye chọrọ okwu maọbụ onye kwuru nke okwu ghọtagbo ọsịa nwa na-ekwu ya na aka ka na-egere nke ya. Nna ya ka ọ yọọ mgbaghara maka okwu ahụ ewutere ndị ọ na-ekwu nọọ ndị n'obodo oyibo ka anyị mabụ ndị ọ na-emekwa ihe ahụ, ọ na-awụzụ anyị na karịa otu anyị kwesịrị isi wee na-eme ihe na ghọtagbo. So onye ayọta mgbaghara maka anụ kpọrọ nkụ ahụ dị na sọ ọ tara amebọ nwoke amebọkwa ndị ahụ ndị ọzọ n'obodo oyibo ghọtagbo. So Chukwu gọzie gị na nsi atọgharị ya ndị Chukwu mere ihe n'onye Enugwu ka m si ya nwechiri Enugwu m ga-afọnta Enugwu one day ghọtagbo. Ka ọ gaa n'ihu zaa ihe i kwuru, ka ọ gaa n'ihu. Nwada Kindness, ịnụgo n'ihe nwanne anyị kwuru, gaa n'ihu zaa ya. Daalụ sị ezigbo mmadụ, ekele bugo m deme. Ịma na isi na ọmụ na-ekwu n'aka ịghọtago, ọ bụrụ na ihe onye etinyere ebe anụnwa bụ onye osi obodo oyibo anaghị ekwu okwu ya ọzọ nọ n'ọnụ ya kwụ ya. Amaghị m ihe na-enweghị iwe isi m na-eji wee yọọ mgbaghara, ọ mmadụ ihe na-enweghị iwe maka na ịmara ihe n'obodo oyibo erika, ihe n'obodo oyibo bụ ọ bụrụkwana ihe niile n'obodo oyibo na-akpụzi agwa. Enwee ndị bụ ịya akaliri ibe ike ide ata ife agwụ ịghọtago, nwekwa ndị bụ akpọkwa gị akwanyelu gị ugwu jụọ gị nne ka ihe ha ga-ewetara gị. Ọ bụrụ na ịkọwalụ m ebe m na-esi yọ mgbaghara wee manụla ebe m ga-esi wee yọwa malụ ka mma adaba na ka m na-esekwu etu ka mma chinye aka elu. Maka ọ bụrụ na isi m yọ ihe m na-ama ayịyọ mma ayọ ebe m mejọrọ ịkọwalụ m ọmụ yọọ maka na ntara anụ kpọrọ nkụ ka ọmụ yọọ maka na nsị nọ ndị obodo oyibo. Ọ bụrụ ndị obodo oyibo niile, a sị m ụfọdụ ndị obodo oyibo dịka onye nke ahụ a na-ejigodo agaghị eme ihe ọ bụzie na enwere ihe ọzọ na-enweghị ihe ịchọ ka nyọ ngwaala ịkọwara mma ayọ ọma. Nwanne anyị nwoke, ịnụgo ihe o kwuru, gaa n'ihu. Anọ m ihe okwu ama m na Kindness ka m ji wee fụ ya mụ hapụ ịga n'ihe mana ka m ji wee fụ ụdị mmadụ ọ bụ. Ọ bụrụ onye ihere na-eme atọ, ọ bụrụ onye ihe ụta na-eme ewetara ihe ọcha ha ọ ga-ekwunata okwu ka m ji wee mmadụ ọsọ ọnụ ya na-emegharị, ọ bụrụ onye na-eme ihe na-apụta onye MC onye mgbasa ozi nke ndị oyibo kpọrọ broadcaster. Ọ bụrụ na a na-enye ya anụkpọrọ ọhụrụ nkụ na-enye ya jivita, ọ ga-ekwughachite na ihe ọ chọrọ. Ihe ọ na-ekwu abụ asị abụghị na-ekwu ya ya jagodo mgbaghara maka mmekọ nwoke ahụ
omebekwa onye wetara anokwu na-ekapali ọbanyere ya ya nwere ibe gobe na soshal midia abịakwusiwe onye wetara ihe ori nwanne uche eke niile enwere ka ọ dị na ịma ihe menụ nwanne anyị nwoke ọya wụ ihe m chọrọ ikwu ọ sị na ọwụ ya wụ ihe mere ihe anyị ga-emewe n'owu maka o nwere okwu ikwuru biko ka ezi ka o ji gbuzielu akpụkpa dị onye ọzọ n'ike na ekwucha ya mkpakarị onye tara anụ nwanụ ịma na ihe mere nwanne anyị nwoke ka nza ahụ nke a ịma a sị na o metụ imi o metụ anya o nwere ike onye ahụ o mere ụkwụ onye nọ ya n'ahụ onye ahụ nwere ike wụrụ onye ihere mana dịka isi were kwuo kindness nwere ike ọ wụchaghị onye ihere ka onye nke ahụ mana o wee wụrụ ya ihe ga-eme n'ụwụ na anyị ga-agwa kindness oyi eme gịnị anyị ga-ama otu a ga-esi mee ka e nwee ike n'onu onye nke ọzọ maka na anaghị ebi ikpe n'onu otu onye dịka isi were kwuo ọwụzie na o nwere otu ọ ga-esi were akpọzie onye nke ahụ anyị enwekwana ike mara ma o nwere otu a ga-esi were nụtụ onu ya were mazi otu a ga-esi were tinye ya okwu mana nke wee eziokwu nọ n'ime ewu na o nwere ihe ndị anyị si na ya okwu mee gịnị na-amụta nke mbụ were bụrụ na obodo oyibo awụ je bụrụ o nweghị ebe ego na-amị n'elu anyị ekwugwo nyawo ihe nke abụọ wee wụrụ na ịwụrụ nwaanyị ị kwesịrị ị na-eme gịnị ị na-achọ ihe ị na-eme ị ga na-eji na-enweta ego ị gaghị eme gịnị tụkwasị obi n'ebe nwoke nọ ọ ya wee ebe ahụ ka anyị na-edozi nyawo okwu mana gaa n'ihu chịkọta okwu ị nwere tupu anyị agawa na nchịkọ okwu m n'okwu anwago ịmara ndị Igbo na-asị n'obele ji ka iji amaolu nwoke ahụ enweghị onye si obodo Igbo bata bụ nwaanyị wee pụwa ya sị na ya ezughị nwaanyị ga-ejidere mana oge ụfọdụ ọ bụrụ ka ịkpa ya uru mana ọdụ mmadụ ọ bụ ọdụ mmadụ ahụ ọ bụ akụkọ anwapụtalụ ka ha si wee jee ọpụta kụọ ya n'ama ịfụ na ọ bụ na nwoke a na-achọ onye na-ege ebi na ọgba ha naba bikọs ya hụra ndị n'ime ụlọ ọpụta igwe mmadụ anụ ya n'ezi agwana kandidet nwaanyị ya gbasakwa ozi ka o si gbasa ihe ma na-abụjiri na-eso anwa ghọtagwo e nwekwara ike nwee ihe ndị ọzọ ha merụ ọ ya akọkwalụ kindness abịakwa igwe anyị anwa na-ekwesịghị maka ma agbapụrụ apụpụ so ha na-abụ ihe so wee pụọ akpụrụ onye ọzọ wee pụọ enwegwu enyi m nwoke si obodo Igbo bata o zuru ka eme mana ọ ga-ega na-esi utu na-aga eri ka enwe ihe ọ na-alụ na-achọ nwaanyị ọ ga-anụ bikọs na ome onwe onye si obodo Igbo bata anya ha nọ n'elu ihe a dị n'Igbo wee tụgharịwa ya ome onwe ka onye ọfọhọrọ si ebe a wee ghọta ezigbo nwaanyị laik ya ka o si wee dị a na-agbagbu ndị na nwunye kwale otu ata na-ebi n'Igbo ya ka dịwo n'obele ji ka eji akpa n'olu anya ọbụla ya fụrụ na-amara nwaanyị ọbụla na-achọ ịlụ nwaanyị na ihutu obi ala ka ị na-achọ onye nwere obi umeala a na-abụghị ebi ma ọ bụghị onye aya si na ọta ga-akpaka n'aka onye a ga-abụ ebe ọ bụ na afụrụ na-achọ dịka champion a na-akpa ahụ oke nna anụ ahụ ghọtagwo nwee ka m na-achọ nwaanyị nna anyị bịa n'izuzu achọghị ha ga-ọsi enye champion nwaanyị ga-anya nwụcha champion ma ama akwụkwọ eke ka enwere ihe dị iche na enyi nwaanyị ihe dị iche na nwaanyị na anụ ahụ ndewo nwanne anyị nwoke ọ ga-amagbu onwe ka anyị nwekwa ike nnabata ụmụnne anyị ndị ọzọ ntụmatụ ga-amaka ọ magburu onwe ya a sị na ntị na-anụ ihe ahụhụ ma ọha ka okpu ata ọ dị ka onwe ego na ya nọ ama m na ịgbaghara ugwu ya maka nwanne gị nwoke ndewo nwanne anyị o daalụ jisi ike daalụ o wee bụrụ ya Nwada Kindness ka anyị wee nabatakwa otu onye tupu anyị eme ihe na nwanne anyị nwoke biko nwanne anyị nwaanyị biko gbatụnata ihe iji wee nne anyị ga anyị biko nwanne anyị nwoke ị nwere ike ịgbatụnata igwe iji wee nne gị anyị ntị biko anyị na-anụ ihe anyị na-ekwu gbatụnata igwe nke ọzọ ngwa gaa n'ihu ukwu anyị aha gị na ebe isi akpọ
ka e gbuo nke tupu anyị apụ. Okay, aha m bụ Esebilo NS. Ndewo nwanne anyị NS. Steeti. Ndewo. So esi bụ Nigeria na-akpọ. Ndewo. N'ebe na mpaghara ebe na Nigeria. Asi m Lagos na-akpọ. Ndewo. Ngwanụ gaa n'ihu. Ọkwa ịnụgo ihe anyị na-ekwu maka ya nwanne anyị ada. Ebido m n'isi na-ege ihe niile unu na-ekwu. Gbam. O tekwana m na-eme campaign na program a, thank God na-enweta m ụnụ taa. Ndewo nwanne m. Gaa n'ihu. Nwada Kindness, ana m ekele gị. Ị ga-adị ka echi NS maka na isi adịghị agwụ onye abalị. Alakịrị m okwu gị a. Ihe anyị na-ekwu maka anụ ọkụ na-eju ọnụ a, iji okwu ịma ụzọ okwu na-abụ ka m chọọ itinye n'ihe a na-ekwu. Mba nwaanyị ọwụ na ịbata ụmụ nwanyị dị good. Mana ihe na-eme ọ dịka na nwanyị a request ọ dịka na nwanyị amaghị ihe ọ chọrọ. Ọ dịka na nwanyị na-ekwu dịka Nwada Kindness na-ekwu na ekwesịrị iji ya ihe ya wa chọrọ. Mana ị nwere nwanne anyị nwoke ị nwere ofu ajụjụ ị kwesịrị ịchọrọ ịjụ ya maka ọwa ajụjụ ka anyị na-anabata. E nwere ajụjụ ị nwere ịjụ ya ị jụọ ya ka o nwee ike saa ahụ maka onye ọzọ nwee ike bata. Okay. Ajụjụ m chọrọ ịjụ gị Nwada Kindness bụ ị na-arịa na-ekwu. Gaa n'ihu ọ na-anụ ihe na-ekwu. Okay. Unu abụ ụmụ nwanyị na-abụ n'ụlọ na Nigeria. Sị hụrụ na ala ike bụ nwoke obodo oyibo nwoke obodo oyibo nwoke obodo oyibo. Ụmụ nwanne unu nwoke ndị akwa n'ụlọ na Nigeria na-enwere ihe a na-eme. Ọ bụrụ na nwaanyị ọzọ akpọrọ nwaanyị ọzọ pụọ, nwaanyị ọzọ wee ihe na-eme ha na ọnụ si eme ụmụ nwaanyị ụmụ nwoke ndị nke nọ na Nigeria. Unu ọnọ ya ala ike ya. Ndewo ngwanụ Nwada Kindness. Ajụjụ gị ma mma kpọọ ihe ọjọọ ịghọtago. O nwere onye ọ ga-abụ a na-eme nwanne ya ka a ga-asị na o nwere isi ọ dị ya mma. Ịma na eburu ụzọ akwụ onye ọzọ dịka onye kasị. Nwoke nọ n'obodo oyibo nwaanyị ya na-abụ na-eme ihe a nara apụta agwụ ya ka ọ dị bụ eziokwu dị n'ime ya ọ dị mma. Mmanwụ olu ụmụ nwaanyị na-emebi ihe a maka akụkọ m ụmụ nwaanyị nwere ụmụ nwoke ise. Enwere onye nke bụ assignment ka ọ na-ede. Enwere onye nke tozuru etozu eji afọ akpa. Enwere onye nke ahazi bebi. Enwere onye nke na-akwụ ụgwọ na akaụntụ. Ịghọtago ọ dịrọ mma maka ihe ewute isi nke wete nke a itikọ ọnụ na-egweri ha ọ dịrọ mma. Eme ya nwanne m nwoke ọma adị m mma. Nwaanyị esi aka pụta gwa nke nwaanyị na-adọsi ebe ọ ga-aga mkpọ nwanne m nwoke ọdụ oyi iji ahụ ga-adị ya. So nwaanyị ọbụla na-enwe ha ọ dịrọ mma. Ịghọtago gaza na ndị nke nọ na Nigeria ọkwa na ebe ọ dabara onye na onye ịghọtago. Ọ bụrụ na nwoke gbaa mmasị na Nigeria nnenesi anya ọ bụrụ ihe nsọ maka ihe nsọ ịghọtago. Ọ bụrụ na nwoke gbaa mmasị ọ bụrụ na ọ dị nsọ ọ bụrụ ihe nsọ mma nkwe kọsọ ọ bụrụ na nkwe obi agaghị ama na-aba na relationship mma ndị happy. Then ọ bụrụ na enwe onye nke n'obodo oyibo gbaa mmasị nyocha anya ọ bụrụ ihe chọrọ m ga-ekwe. Amaghị m ịghọta ebe si abịa. Aghọtara ihe na-ekwu. Ọ bụrụ na nkwenye nke nọ Nigeria gbaa m asa ọ bụrụ ihe nlaiki ka m na-afụ n'ime the young man m ga-ekwe. So ọ bụrụ na m afụ ya n'obodo oyibo m na Nigeria udo ma afụkwara na Nigeria m chọrọ onye n'obodo oyibo udo. So anya bụ ihe dị ya. Ndewo. Ị nwere ajụjụ ọzọ? Ihe ọzọ m chọrọ ịdịkwa gịwa bụ Nwada Kindness.
I like to farm kisi ekwu. Mana ihe ọzọ nchọrọ ịjụ bụ kọwatagodu n'ụmụ nwaanyị ya na onye na-enwela ọta na ọ ga-enwe echi na ọ bụrụ iwu bụ na mmadụ ga na-efe n'elu bife wee kwete o nwere ndị mma na-enwebu n'ego bifo bikọsụ na mmadụ nọ n'obodo oyibo abụghị garanti ọ bụrụ ya nọ n'obodo oyibo buru ego o nwekwara ike ihe mee ya echi ọbata obodo a ọ batazi obodo ọma nwee nke ọ ya ejide aka otu ndị nke anọ na Naịjirịa ka ọ tagodo ụmụ nwaanyị na ihe niile awụrụ ihe obodo oyibo na ndị nke nọ na Naịjirịa na-agbasikwu mbọ ike na-emesi ihe ike ya bụ ihe nchọta ka etinyela ha Ndewo. Ana m eti aka ekwe na nwoke n'obodo oyibo ha bụkwa na ihe dịchacha mma ahụ enwere ụmụ nwoke nọ na Naịjirịa na-eme ihe ike nwee ndị nke n'obodo oyibo ihe na-akala ahụ mana ọ bụrụ na ọ fịara nwoke arụ aka abụọ na ọ na mkpata n'ezi ụmụ nwaanyị anyị ọ na-adị anya ọsịsọ ọ na-adị anya ọkụ already made ma mụ na-enwe m ana m achọkwa onye na-eme ọfụma maka na ana m eme ọfụma ọ bụ ma na aka onye gba aka na-achọ onye ọnwa ndaba mana ọ bụrụ na ị na-eme ọfụma ị ga-achọkwa onye na-eme ọfụma ụmụ nwaanyị anyị biko ana m ekwu ekwuchi ya ike onye nke iji igwe n'aka chakwa mma maka onye nke ahụ ị na-eti ime agwa mgbe ọ ga-abata ime agwa ka ọfụgo onye ọ bụrụkwa maka na ị na-anụ na ọ n'obodo oyibo nke na ego ga na-ada enwekwa onye nke nọ na Naịjirịa sị ege nne hello sikwa ya hi ọsụkwa ha kpara isi ya fine maka na nwere ike ọ bụrụ ebe a ka Chineke na detinyere gị na onye ahụ then nwaanyị ọbụla na-esi maka na nwoke a ga-ebido ọ gara emelụ nke emelụ nke ọzọ nne enwere ihe mere gị n'aka ịma ntị nwaka gị n'ọrụ nwaanyị ọbụla na-asị nwoke n'obi ego na nwoke a ga-eburu mana n'iji ụwa naira ahụ ọzọ ọ na-eji ego ga ego abụrụ elekere nke isi na mụ na onye ama mmanwụ maka na enwere ike ọ bụrụ nwa ga na-akwụ ndị ede ya na ụgwọ mana ka ọ na-enweghị nsogbu iji shishi iji igwe naira enweghị ihe ị na-arụ bịakwa nwoke ọzọ na ọdịdị okwu nara adịkwa gị ịtala akwụkwọ ka eze so onye nwere ịmarụ ka o si wedabara gị onye ahụ ịghọtago iji nwayọọ na-eso dị ya ọ bụrụ onye nọ na Naịjirịa ịbụrụ onye ga-aga onye nwoke aja maka ọ bụrụ nwaanyị niile na-adị onye nwoke aja imirikiti ụmụ nwaanyị nwoke nwere ihe ha na-eme mkpatụ onye ọbụla tọrọ onye na-eme ọ fịakwara arụ iwetekwa nwaanyị ji kwado unu aba na-abụ ya na-akụkụ ya na-eme ya ọ fịakwara arụ ọ kwara ezigbo arụ inweta iwu nwaanyị ahụ hapụ ya dozie ọfụma maka na ọ bụrụ nwaanyị niile ga-emerụ ya gotago so onye a bụ ihe dị ebe ahụ ụmụ nwaanyị enwe nọ na Naịjirịa hello inene onye ahụ ọ bụrụ ego ya ga-ebu nne nke iji n'aka karịkwara nke na-afụ o wee bụrụ ya bụrụ ya nwanne anyị nwoke Kindness. Ndewo. Daalụ Nwada Kindness. O wee were daalụ n'ụzọ pụrụ iche nwanne anyị NS o biko gbakwa mbọ bụkwa ya mgbe ọzọ o daalụ rinne o daalụ anyị kpọpụtacha onye nke a marazie na anyị ga-eme gịnị anyị ga-akpọta Chokomilo bifo anyị emechi okwu. Ndewo nwanne anyị. Ndewo. I'm greeting. Daalụ, anyị na-anụ ọnụ gị ọfụma. Gaa n'ihu gwa ya aha gị na ebe isi agbọ. I'm Mr. Annie and I'm calling from Germany. Daalụ, ọ magbu onwe ya, ọ ga-amagbu onwe ya ma ijiri Igbo were na-agwa ya okwu. Igbo m ga-adịkọ otu ọwụ na isi gbubitie nsogbu adịghị. Gaa n'ihu. I'm greeting you, my brother, Nwada Kindness. The girl, you are so funny. I've been watching your program sometimes.
And the first day I watch this anụkpọrọ nkọ na-eju ọnụ. Iwebekwa ya aha gị na ebe isi akpọ nwanne anyị nwoke. Afa gị na ebe isi akpọ igazie n'ihu maka ijezie n'ihu jụzie ya ajụjụ nwere. Aha m bụ Succeed. I'm calling from Germany. I'm onye Enugu State. Bam. Ị ma na Nwada Kindness bụ onye Enugu State. Are you sure? Oh, Enugu. That's nice. I'm happy she's looking more pretty this time than the first time she made that video. Hello. Ọ na n'ihi na-ekwu. Biko na-ajụ ụmụ nwaanyị gotere egokwe bra because enwe nke esi na ha da-asa bra ha asa na ha na-eyi okwu bra 2 weeks. Ajụjụ nwere ngwa ya gaa n'ihu. I will still ask you na anụkpọrọ nkọ na-eju ọnụ. Jụcha ya ha ncha niile. Jụcha ya ọ na-edetu ha. Jụcha ya ajụ niile nwere. Ịma na ụmụ nwoke anyị ndị nọ abroad or whatever, like Chuvita ogonye gị wita anụkpọrọ nkọ na-eju ọnụ. Some of us is not that good in drinking alcoholic because if you are working here and you are doing some government job, you are driving, you are not allowed to take alcohol. You understand? So that he's the kind of the person that ihe na ndị Germany ọ na-enye nsogbu. So imago enwe ike ọ bụrụ na nke nwoke bụ anụkpọrọ nkọ na-eju ọnụ ma Chuvita ka o nwee ike ofe na ihe ọ unu ga-ejigodi wee bido ọ bụrụ na ihe ọ ga-enye gị. You understand? Okay. Ị kwesịrị iji nwayọọ unu eji nwayọọ na-atara de Chuvita maka obi dịkwa m mma mgbe esi na ịnwekwa dị Chuvita takwa dị anụ ojukwe gị ọnụ maybe na ịchọzi kpọmọ ịka gị ịdịkwa entitled isi ya na ịchọ kpọmọ. You get it, or chicken. You understand? Kindness. So both it's the same thing to people not back home. Ebe akalu nwoke unu may accept biko. May accept. Ene na ya no si abroad bata. Then because of it, you know champagne or anything. You understand? You don't know how he prepared. We can on a create where going back ticket. Yeah, you don't know how he may be. He just come back suddenly again. He have to go for the first time. Come go through for a long time. You understand? Because him and I want to do the bar. And I forgot why and I buy only make a film. You understand? Ka ha fe bụ na ịtachara akpọrọ nkọ na-eju ọ na-egbawazi ọsọ. So anụ m ayọ ka unu wetụrụ anyị obi. Ndewo. Ndewo. Ị ka chọrọ ka ọ zaa ajụjụ mbụ ahụ ịbụ ụzọ jụọ ka ya hapụwa. Ajụjụ maka bra ya makwa na ụmụ nwoke na-eyikwe boxers 1 boxer 3 months na ọ bụ ọkwasị ụmụ nwaanyị. Echekwa m na ị bịara ịdị akwado ụmụ nwoke akwado ebe a. Ịdị eme ya. A na-agwa gị enwe ụmụ nwoke ga-etinite boxers ha agada boxers ha adọsigo like Nwada Kindness, Ndewo, ogewezi ha na-ekwu. Ọ ka nọ ya.
Darling, one. Oh no, one me. Oh no, Ganihu, on a no one over okay, the bossers. 1 month. Bossers is really before I have bossers, I get you for it. Get this in Manazil, no one for the working. Maybe bossers 1 week. How can I? And we go quiet. It was a bad farmer. Now, what can I in a local government? It was that. Oh, because why do I open I'm not pay because nobody he died. I don't care about anything about it. Wait till you see late. Or not that. I had to come with you. Wait till you see a hand. But the boss has seen a DJ. Go again at the bottom. So wait till you the boss has. What about there are people here? Oh no, Nwada Kindness. Oh no, Dicky. I'm telling you, and then Nwada Kindness, Otis when I come here, Otis when I don't come record. Yeah, we why is your you are or did that away? How they can get one. Why is your no be mad. It was a job of people. They get you know, you take 1 week, 2 weeks. You know, you don't work like that. A buala one was you got that. Nwada Kindness. Weba nke weziokwu. Maka dịka ihe onowu na-ekwu, nwe nwoke ga-emepe ọnụ gwawa gị ihe. Ọ ya ihe iji anya were fụ. Muno eri boxers na mu kama nnem. Muno eri boxers. Kere kuno ji gese mana ọ na-enyi boxers 1 week in the first place. Because all no asina ana ma bia o latawa no tekwo we ekwo. Enweta be onye owu. Oh, you might say na ọ na-emota ya wu ne hapụrụ na ya. Ị ga ha ma. Maka ihe boxers we ha na-enyi n'ime. N'izu mgbe hụrụ ya, Rozi gesi wee hụ ihe onyi n'ime mbụ ịhụrụ ya. Nwada Kindness or bossers. Maybe some the customer may you put their boss test there. I want to wear back. Because all time. I want to go me here. I don't believe Nwada Kindness, easy. It's a bossers. I want to talk about sometimes you work with that group boss. I said the hand and maybe here you put that down here, you not going abroad.
ịghọta ele boxers enwe ndị ihe niile bezo na ihe niile bụ boxers na kpa 2016 bụ mete ma ndị go jiri ụgwọ yegoro ọdụ ha ka ụmụ nwaanyị ga-abụ igolo akpa ala na ọnụ dị nene ha kọ ya mmadụ ọdụ oge ọkwa dịka isi ekwu mere ka isi akọwa iwe a mere jite anya dịka ọ dịka iwere ịgbara ndị iwe na-akọ bikọs anyị mara bọsas a na-eyi ya n'ihu ka onye na-ekwu ya na-ekwusi ike na o nwere ụmụ nwoke na-eyi bọsas 1 week eyi aja that means na ị nwere the experience ọ maka ya ka anyị ekwu bikọs ọ na-akụ ya dịka ihe mmadụ kọrọ anyị ọwụrụ nwaanyị ọwụra ya eje na nke ọyị ya nwoke ndị ọfụma ọkabịa kọwara gị na ọyị ya nwoke o jikọtara bọsas anụrụ m ya eme olesi ma ọmụ anyị nke nwoke na-emetara ọfụma ọkọ jọsụwa nwoke ọsị na nekwere nke ahụ asa bọsas ya mere mana ka ịsa asa bekee ọ dịzie dịka ma ọgị nwa ji anya gị anya nwa mere eji adị oge iwe ka njọgolo ikwete na enwe nwaanyị ga-akpara izu ụka na-aba asụbe ya ofu ọnwa asụbe ya ekwete ihe mmeji ayọrọ na-ekwete ọ na kwurube ikwete ma na-ekwutube ọ nwere ike asị ọ nwere ike ọwụrụ na ọgbọrọ nwaanyị na-eme ya mana mụ akwụnube bikọs otu abụọ anọ alaikere nwaanyị na-adị ọcha nwaanyị ọwụ na aga iyi uwe ya ara abalị bụ abalị ịtọ ọ ga na-eche iche so mgbe gị na nwaanyị chọrọ mmekọ oyifu uwe ara osiwe iche ịmara na ọ dabara iwe nwoke ji wuru nwoke ya anakpu n'afọ so ya nwa dete ọ dabara o nwere ike iwe eziokwu mana nwaanyị ahụ o ruo oge ọ eje na nke ọyị ya nwoke o jee goro nke ọfọ ma ọ sụọ ya mmiri o nwere nwaanyị ga-eyi ofu uwe ọ ya maka na agwa ka ezi ka nwoke esi mara na ọ bụ eziokwu neka njiwe na-agwa gị kwesịrị ihe ikwu kịta isi na nwaanyị nwere ike ikwu eziokwu na nwaanyị nwere ike yi ofu akpa ara ihe dịka izuụka na-abụ izuụka na ịtọ ịghọtago mana ọ bụrụ na ọchọ ije na nke bọbụ ya ọchịrị nke dị ọcha kwa ya o nwere program gị kwukwere ya o nwere program gị kwuru like that ofu ihe dị na nke nwoke ga-eyi boxers paaki ya onwe ya ma chọrọ ikwu ebe a maka paaki ya boxers eyiche boxers paaki ya mana ọ bụrụ na asa na-abịa ọgba asa dala ya asa ga-atụ down ọ ga-achọ boxers ya nke kacha dị ọcha gbaa perfume ebe niile hazie ebe niile mana ọ nwezie ka isi ruwezie ife ebe ọ paaki boxers ijiji a na-eru eri ọkwa n'ime unu ọkwa n'iwe nwaanyị ji wụrụ ifu akpa ala yite nke dị ọcha ka nwoke ga-esikwa akwa n'iwe nwaanyị ji wụrụ nwaanyị ijelo na nke nwoke fụdụ iwe ahụ ije kokoro ụmụ iwe ndị ahụ sụọrịa ahụ mmiri o mekwa ịhụnanya ọ nwere n'ebe ị nọ na-egbogo a na-eme ya adị m akụkụ ụdị aka mba adị m eme white material nchi merụ gị ihe Nwada Kindness ị chọrọ ịgwa m na ọyị gị nwoke yara asụ ụlọ ọyị nwoke akwa ịyara asụ ụlọ ọyị nwoke bọsa ịma na-esi nọọ ife ụdị ihe a ikpoli asụọ ka ịfụnanya nke nwoke nwere ebe ị nọ na-abanwe na-egbogo nsị gị na mụ ada akụ ụdị aka na nsọlụ nwoke akwa bụ na o si m n'obi na nchọrọ ịtụrụ ya ọ bụrụ na ọ ka ọ nwee ike na-afụ m n'anya aka agbajiri ya ama nsụ nwa akwa ya ngwa ka m jụọ ofu ajọ ono ujo ya ofu ajọ tupu Chokomilo nwanne ya bata tupu anyị nwee ike ngani asaseta dịka e kwuru na ụtọ anyị nọ n'imegolitere na alaịka onye megolitere efu nwoke megolitere ọgba ya asa efu nwoke a ibi ya amasịghị rie nne o duru gị nawa ebi ya iru ebi ya ese bifo ọgba ya asa efu gị ya mara na ọ dabara gị na ya o duru gị n'ebi ya eruzie ebi ya ọ wụrụ na nwoke a ọ zara ebi ya aza ịbanye n'ime ụlọ efu ma akwa ndị o yichara ma bọsas ka ọ chịkasịchara ya everywhere ka ebe ya eme ka nwa gị nke bụ eziokwu mụ abụ Nwada Kindness mma nzo na mma ndezi na mma mfichekwana na mma nsịkwana ụlọ ya akwụ ya kama na ugwu mma akwanyere ya bụ na enwere ike
nchọtụ ebe mma ọ bụrụ na enwe ebe mma donyekwu ike for some minutes ntinyetụ ike ịghọta anyị kpata obere nsị aka anyị pụọ abụọ na akwanụ babysitter ahụ gara babysit who grown man nke wee eziokwu na emecha Nwada Kindness emecha okwu a ka ihe anyị kwesịrị anyị ga-etinye ya ọnụ maka ọwụghị otu a ka ọ ga-esi wee dị maka achọghị m ka anyị ga-bawa n'ime ebe ahụ ị na-aba ọ bụrụ ma ndị ụmụnne anyị ndị Owerri sị ba awa Ndewo ba awa mana ọ bụrụ na ị na-ege anyị ntị wụrụ nwaanyị ọ bụrụ na anyị na-asụrụ enyi nwoke ma ọ bụ ya jisi ike biko ahapụkwana ịsụ mana ama m ana m abịa ekwutabeghị m isighị nsị asụ na o esisi sụọ mana ị nwere kọndishọn na-asụ bekee ị ga-eji were mmiri mana ana m asị na ọ ga-adị mma na anyị gbariri nyawa okwu ọfụma mgbe anyị ga-etinye nyawa okwu ọnụ nwanne anyị Onowu biko nọrọkwa ka Chokomiri bịa tupu anyị enwe ike hazie biko anyị na-abịa Choko ndewo maka inwe ndidi erabụzi odogwu dịka m na-azụ ụlọ nso ụtụ ịma na Onowu sọsọ tata ka ọ na-enweta ihe ndegwu a na-enweta marụ na-arapụ m dịbịa m n'elu sifafa gbaratala ala nsogbu adịghị ndo mụnụ maazị m afụbe ka m si ọrụ oyibo bata nwanne anyị Choko gakwa n'ihu ọ nọkwa na-eche gị na nwoke na-akarị dọndụ sele ngwa unu ya akpọpụtakwa maazị gosi na mụ amụrụzibe bụ isiokwu anyị ọkwa eche m na isi ịnọ na-ege ntị ana m ege ntị mana anyị na-anya ịfụ na aghọtaghị n'ife akpọkwuzikwu oziokwu boxers na pant ọ bụrụ ya bụ isiokwu anyị mba ya anọtagwo ihe ndị ahụ okwu na-ese okwu nke ọ gwara ya akpọchita m azụ ka m tii maka okwu m anyị adị mma mana m ekwu nke bụ eziokwu onye ọ dị mma ya were onye ọ na-adịrọ mma ya were Choko ihe m ji like ya gị n'asụsụ bekee ma ọ hụghị n'anya wụ na ị na-ekwu ka ọ dịghị n'obi ọwụ na iwe onye na-epe ana m abịa ọwụ na iwe onye na-ete okwu mmanụ ịma ana m ete okwu mmanụ ana m achọ onye na-abịa na-eweta okwu na-ebighị aka ị na-ekwu otu ahụ ọ dị gbam ị mara otu ahụ o si dịghị n'obi gbam si otu ahụ kwuo ya gaa n'ihu were nkeji 3 were mee ka m nwee ike hazie ihe ndị ọzọ gaa n'ihu otu ahụ ọ dịghị n'obi Igbo mma mmadụ Ndewo maka ndị na-esonyela anyị na-eso ụlọ bido mgbe anyị bido ọgbakọ anyị na mgbede a unu ma efe bụ isiokwu anyị unu anụgokwana ebe nwanne anyị nwaanyị kwuo mana ọtụtụ n'ime anyị ma nke bụ eziokwu na ọ pụtakwu onye bụ okwu ị na-anya fụ na enwere onye jụrụ ajụ ilu afọ ebe a maka anọ m na-ege ndị na-ajụ Choko na nsị ukwu obi mba ajụjụ ha jụrụ wụ otu o si wee do ha n'obi ajụjụ ha jụrụ juru afọ ekwu n'otu ahụ okay mana mmụọ na-ekwu otu nsi wee fụ ajụfajụ so ọzọ dịka nwanne ya bụrụ na enwere onye na-agba ụlọ nke bụ eziokwu na ife onyonyo a nwanne ya nwaanyị ma otu a nọ na ya bịa kpọrọ nwanne m nwaanyị Onowu abịago kwuo otu o si dịrị ya akọba akụkọ ife nwaanyị na ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị ife ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke mana ọ bụrụ ya bụ ife anyị ji maka ya bịa because ọ bụrụ ịnọ ife anyị ji maka ya bịa n'okwu a agbọ mmepe ọnụ ọsọ agbaba mana ife a na-ekwu okwu ya maka anụ kpọrọ nkụ otu o si dị so ọ bụla ya mmụọ kwụ n'akụkụ nke ọzọ mmụọ ya kwụ n'ife Onowu kwu mana mmụọ ya ekwu nke m otu nsi ghọta ibe mfụ anọrọ m ebe atụ ka m onye ọbụla ka obi dị ya mma n'ọ ebe m na-ekwu nke m kwusie onye chee ịmụta ịmụrụ ebe ọmụrụ onye na-achọkwa na ịmụrụ nke a bụzi okwu dịrị ya ka m si kwu na mbụ na ife nchọpụta na ife ọma bụ
ife ka ọ chịkụzili ndị mmadụ. Nne m mụrụ nwoke mụọ nwaanyị, ịkpọrọ nwanne m nwaanyị n'isi obodo Igbo bata jee gonye ya jivita gonye anụ kpọrọ nkụ na ị na-etesti ya, ị ma na ịtagbu n'onwe gị n'afọ. Ọ ka mma na ị gwara onwe gị nke bụ eziokwu. Ọ bụrụ na enwere ka ọra gị, ikwuo na enwere ka ọra gị, ihe bịa kpọrọ nwa mmadụ iwere aka gị ma ọda ime ọda ife like nwe ya si ya ngwa ya lie. Ịma ma ọ na-ata anụ, ịma ma ọ na-aṅụ jovita, ị na-asị na ị na-anwụ ya maka na isi obodo Igbo bata. Nwoke ọbụla chọrọ ịnụ nwaanyị anwe milion wet eji enene nwaanyị, ọ bụrụ ịbịa gote anụ kpọrọ nkụ inye onye asị ya ngwa ya taa ụbọchị ịma na anụ kpọrọ nkụ ka ịchọ igote ihe enye ya. Na fọmụ a ekwere m na nke ahụ ọ bụrụ otu o si awụ ọsọ ụmụ nwoke na-enede ọsọ nwoke na-enede nwaanyị. Ekwukwa m ya. Emela nọ nwoke ọbụla atara dị m ụmụ nwaanyị nọ banyị nọ bụgosi enwere ọrụ adịrọ gosi ọ bụ na ọrụ dị ndị jesila akwụkwọ ife ha na-alụ. Enwere nwata nwaanyị ga-anọ n'ebe nwoke si obodo Igbo some of them na-enwere ihe ha na-alụ ya abata ụlọ enebe anya ka gị na-esogbu n'ọbịa gụnwa ga-enye di ya nye sef maka otu a ka o si dị n'obodo Igbo. Chokomiro iwe na-ejidekwa okwu gị. Ị na-akọwazi na ọwụ maka ọrụ adịghị owu ihe mere ihe ndị niile. Enwere anyị na-amara ebe mụ na gị na-abụsi. Anyị ma ebe anyị si mana agaghị ewerezi nsogbu niile ọwụ na-esi na pụta. O nwere ndị si Mali, o nwere ndị si Cameroon, o nwere ndị si Ghana, o nwere ndị si obodo ndị ọzọ dị iche iche. Ị na-achọ ịgwa m n'obodo anyị kacha wee dị njọ karịcha ndị niile ahụ? Azịzawo mba. Dịka nwanne anyị nwaanyị Nwada Kindness si were kwuo, o mechara nye ndụmọdụ nyewa na onwe nwere ihe ya na-arụ. Ha chetakwa o nwere ihe ọ na-arụ mana ọrụ ahụ ọ na-agbakwara onwe ya mbọ. Mmadụ one nwere ihe a na-arụ na be anyị. Ndị ha buru ibu ndị na-enweghị ha buru ibu. Ụmụ nwaanyị one nwere ihe a na-arụ na be anyị. Some people nọ na-ekwu na ụmụ nwaanyị be anyị na-akpọ ụdị agwa ahụ, mana enwe ife unu kwesịrị ịma agwa bụ isa man of the house. Ịbụ man of the house then enwezi aka isi nweta nwata nwaanyị gịnị ya na-akpagoro fọ ife dị ka afọ 3 then isi ebe isi bata izizi na afụgod anwụ ihe ogodo mmadụ imepụ onwe ya iru imepụgodo onwe gị iru Chukwu gọzie gị. imepụgodo asụ nwoke imepụgodo onwe gị iru. At least onye nwata nwaanyị gịnị ya na-abụ dịbagodo na mma unu na-akpa n'efere mba ụwa. Ọsọ Chineke ma ife ị na-agoro nwata nwaanyị ogosipụta gị n'onyonyo na-enwere onye mmanụ kedu ihe nwoke nwere ike iji wee na-asị nwaanyị ya gosia ihe n'onyonyo na nke mbụ o kwesịrị ekwesị? Nna na-ekwu nke a ebi n'obodo oyibo mgbe m na-anụbeghị nwaanyị mana o kwesịghị ekwesị ma nke nwoke ana m abịa ma nke nwoke na-ana ma nke nwaanyị na-enye enye o kwesịrị ekwesị? O kwesịghị ekwesị. Ọ wụrụgodu na ana m abịa ọ wụrụgodu na ọ si ya nye ya, ị na-achọ ịkọwazi na ihe ahụ ọ zụnyere ya mgbe ọ nọtarawo maka ihe ahụ o sendere ya na ụgwọ ya ka ọ kwụrụ. Maka ị na-akọwa ihe ị na-akọwara ya ndị mmadụ ka ha nwee ike na-aghọta maka onye ọwụ na nwere otu o si aghọta. Izu aghọtara m ajọ gị jikwa m ọzọ. O nwere okwu ikwuru isi na ya nọ mgbe ọ na-asị ya nye ga na onwe ihe ndị ọ na-request ka na-esendere ya n'ihe onyonyo na ihe ya ama ohi ikwuru. M na-ajụjụ si na o kwesịrị ekwesị na mbụ na nke nwoke ga-asị ka esendị ya nke mbụ, nke abụọ wee bụrụ nke nwaanyị o kwesịrị isendị ya ọ wụrụ nke abụọ, nke atọ wee bụrụ ọ wụrụzie na nke nwaanyị mechara sendị anya bụ ihe nke nwoke nọtazie ọ wụrụzie ya ha ọ ziri ya ụgwọ ya ahụ o sendịziri ka ọ bịara ịkwụ. Ajụ ka m jụrụ site n'ihe gị kwuru. Izu gee ntị anyị ncha mmadụ nwa okolobịa ka mbụ eziokwu na-anọ nọ nwaanyị na ụmụazị mana enwe ụmụ okolobịa na-anụbeghị nwaanyị mụ na ba na-emekọ ife bikọs abụ m ofu onye ana m esiri ọla agbakọ na be m agbasịa ka a si agba ụmụ okolobịa nọdụ ọnọdụ ba enwere na-amara ebe a na-arụ enweghị onye nwa okolobịa dị obodo ebe na-anụbeghị nwaanyị na-amara ife a na-arụ. Kedu ihe a na-arụ ihe ahụ a chọrọ ka a kpọọ ya aha?
n'ebe a ya anaghị onweghị ihe anyị na-ezo ezo. Nwada Kindness nọrọkwa onwekwe m ihe ọbụla ị chọrọ igwe nye aka kwuo ihe ị chọrọ ikwu. Ihe ahụ a na-arụ anyị chọrọ ka anyị mara ihe ahụ a na-arụ. Ada ọ bụrụ ofu ọ bụrụ enwe ike na otu ilo obodo Igbo na enwe nghọta nwa gị na nna banyị na-akpa. Unu kpagide o nwere ike enweghị izite iri ya nwaja 10 or 20 or 50 or 40 echi niile ị na-agba onyonyo si gosigoro gị nke a gosi m ala gị gosi m obi gị gosi m ukwu gosi m nke a. So ife dị na-abụrụ ya na nwata nwaanyị na isi be anyị bata ụlọ kpọrọ nwata nwaanyị bụ onye Ajovita igwe ezi Ajovita anwa ka ebe ozi ya agwa ya ọ kwesị ya ngwa ya bịa na hotel room gị ebe oge end up ma ịkpọrọ ya ngwa bịa ka anyị na be m ị mara ebe m bi. Ị na-ekwu ụmụ nwoke niile ka ị na-ekwu ụfọdụ ụmụ nwoke biko. So ụmụ nwoke ọ bụrụ onye ọbụla ma gaa n'ihu. atọrọfa na ụmụ nwaanyị baa bikos ụmụ nwoke nọrọ na-achọ nwaanyị ka nkụ mana abịa ejizie bikos na ụmụ okorobịa na obodo Igbo nke si obodo Igbo bata bikos onye ọbụla dị de spirit nwaanyị ọbụla chi ije obodo Igbo ịyafu nwoke nọ n'ụlọ na-eme ọfụma ọfụ nwaanyị gwi okwu nwaanyị ahịa tụpụrụ ya ọnụ mana ofu nke nwa si ebe o si bata gwa ha anụ okwu ọgwalụ bikos onye ọbụla chi ịgbafu ihe atọrọ nwatakịrị nwaanyị akpọrọ nwoke si obodo Igbo bata gịnị ya na-aba afụ unu kpagide n'efere mba ụwa ọ bataza gịnị afụ iji ịgba ma anụ kpọrọ nkụ na-eju ọnụ ma eji nye Ajovita ka nwụọ ihe ajụgoro mmadụ kedụ ife ọ chọrọ ọnwụ na ị chọrọ ịkpọ onye apụ apụ isi ya bịa n'ebe ibi ọ gbara ọnwa ndị esi n'ụlọ inye olie Chokomiro iso were bido ihe mmemme a nya wee mana ihe ndị anyị na-ekwu na anyị etinyegwu ya ọnụ mgbe m na-ajụ nwanne anyị nwaanyị Kindness were si na owu ihe kwesịrị ekwesị na ọ jụrụ gịnị ọ jụrụ nke nwaanyị kedu ihe ọ chọrọ na ọ wụrụ maka ego nọ ya n'ime akpa nke ahụ were gawa. Achọrọ m ọzọ biko ama m na o nwere ajụjụ ị chọrọ na gị ịjụ nwanne anyị Kindness ama m na ị kwetere n'ihe o kwuru mana o nweburu ajụ ị chọburu ịjụ mbụ ama m ichefuone ka m gwụchagoro ebe m na-ekwu izu ife ajụọ ma nwa azụ mma ajụ ma enwegwo na ajụ mma ajụ tinye m aka elu ndị nwere ajụ ajụba mana ebe mmụọ nọ nke m bụ ana m ekwu otu o si dị onye ọ dị mma ya were onye na-adịrọ mma ya were ana m ejikwa nwanne m nwaanyị amadụ ịkpọrọ nwanne m nwaanyị pụọ jego onye Ajovita na anụ kpọrọ nkwụ mma agwa ọtasị ya na ya na taba ịsụkwara ga-eje ebe ọbụla nwoke ya anụghị ya anụ gị eji ha anụ kpọrọ nkụ na Ajovita anụ nwaanyị efesịrị iji anụ kpọrọ nkụ na Ajovita etest nwatakịrị nwaanyị nne ya na nna ya mụrụ zugide oto jechọọ mahadum bata i were anụ kpọrọ nkụ na Ajovita na-etest ya ka aka ọrụ gị aka. Most of people nọ na kọmentị na-ede ihe ha na-ede some of them ahịa kpa ụdị agwa ahụ. ụmụ okorobịa ibe m n'obodo Igbo enwere onye ọbụla ya esi bata na nwata nwaanyị gị na ya na-akwụ ọsọ ya bụgo nnọọ nke gị na-afụbe mbụ ịfụ ya n'ụzọ na ibu moto na-agbafugo di ya kwụsị kpọrọ ya sị ya nne ka anyị jee n'ọnọdụ ọma nna gị na Ajovita nna ka ha na-akọdo ihe nka onye kwu eziokwu Choko ibe nsogbu na awụghị na enyere ya Ajovita na anụ kpọrọ nkụ na-eji ọnụ correct ya ma ọwụ na ndụ wrong Nwada Kindness ibe nsogbu na ọwụ na ọjụghụ nke nwaanyị ihe ọ chọrọ ọwụ na ọwụghị otu a nwanne anyị nwaanyị Nwada Kindness biko kwukwe ugbu a ihe kwube eziokwu ịghọta ihe kọrọ nwe gị na-ekwupụta anụmanụ eziokwu ihe Chokomiro na-ekwukwa n'onwe ya okwu ya na mmachiriri aka o ji ya nnọọ ọfụma ịghọtago ịma na ịgbakọ ego Ajovita gbakọ ego anụ kpọrọ nkụ atụtụ ruo 1,000 naira anụ kpọrọ nkụ na-eji ọnụ one ka o wetara ịnọ 200 mana ihe ị na-ekwu na ọwụ mmadụ ka a kọrọ ị maracha ha many nọmba ịhụrụ ihe mere ndị mmadụ ya suspect akụkọ ha ị mara ono ịmara ihe ngwa gasị gị na eji m ihe anụnwa wee maa atụ ihe na-eme nsogbu adị ama m ọmụmaatụ ka m mara ihe a mana ọ bụrụ na inekwa anya ọzọ ikwu na ihe o ji wee na-ewute elu mbụ na
ọ bịa dịka nwoke anụnwa na-akwa ịkọ maka na ọ bụrụ na ịkpọrọ nwaanyị pụọ apụọ o ihe kwesịrị ekwesị ọ uru olu nwaanyị na ị ga-akwanyere ya jụọ ya nne kedu ihe ịchọ ọ bụkwanụ na ị na-anya n'azụ akpa gị onwere ihe dị ebe ahụ enwere ihe kpọchiri ya igotenụ mmiri anaghị ajụ mmiri ajụ ịghọtago mana idebe egotere nwaanyị anụ kpọrọ nkụ gotere ya chivita kọfị ka ị wee nene ka ọ bụ white material enwere isi nọmba 1 mgodi na ewuru nke nwaanyị na ịkpalili ya akpali maka na ọ bụrụ na nwaanyị napụ ihe niile o kwesịrị ike ime kwanyelu gị ugwu na isi ya pụta bịa ka gịnị ya na-abụfụ ị kwesịrị ike ịjụ ya nne kedu ihe ị chọọ ọ bụzi na ojiri aka si na ochivita ka ọ chọọ ịma na ochivita ka ọ chọọ ebe a ka m nwere okwu maka na nwanne m nwoke Chokomilo ịma na aka niile aha mere ndị Igbo ji wee tụọ ilu si na otu aka ha nwaanyị ka ọ na-eme gịnị ka ọ na-atụkwasị di ya ọkwa otu aka ha di ka ọ na-atụkwasịkwa nwaanyị ibe nsogbu nọ wụ na ọ jụghị anya wa ajụjụ ọ ya wụ ibe nwa na onwe m si hụ ọwụkwa na o nwekwara ibe ọzọ gaa n'ihu nwanne anyị Choko biko ị gaghị agwa m na ịbụ nwoke si obodo Igbo bata ibi Western world amụrụ m the part of the world onye a si bata onye a na-ekwu ikwu nke o si Cameroon ma ọ Ghana ma ọ Cotonou ma I don't care ebe o si bata a na-akpụ obodo oyibo ihe si Western world bata be anyị ije kpọrọ nwaanyị on a first date onye na-afụ gị na na-efele mba ụwa ịkpọrọ ya jee ebe a na-eri ife a na-eri eri ije ebe a gwa ndị ha weta ihe anya enye nnukwu ibe wụta atajụ nwata nwaanyị nne kedu ife iche ili ọsọ abụgo nna akpụ ka a na-ele ebe ahụ bụ n'ọfọ ọgarị na akpụ na ụkwa na anything ihe ajụgodo nwata nwaanyị nne kedu ife ịchọ ili nwata nwaanyị tachaza dị anụ kpọrọ nkụ obi gbaa ya njọ ọtọ n'ọnaba ọ bụ na ọ mere ihe ọjọọ anụ kpọrọ nkụ nwe ego na na-ekwu sọ m na-asị ọ ya spend ego na onye isi obodo ịbụbata iji ha ego iji nwaanyị paakị ya n'ọrụ onwe gị na ya bịa kpọrọ nwa mmadụ ije gwara anụ kpọrọ nkụ ihe a na-agụ awụdo o nwere ihe nne m na-ekwu ọ sịrị na bekee ọ sị gift is gift amakwa m na o nwekwere ụfọdụ gift ị kwesịrị inye onye dị ụta ma onye dị ụta mana ndị mmadụ kwesịrị ịghọta ọgwụkwa n'obi eji were nye ihe kachanụ ihe abụrụkwa ihe onyinye ngwa ka m jụọ ihe dịka ego one ka o nwere ike imefu ọdụmma izu ma isi na oru gị 1000 mgbe na-ajụ onye ka m na-awụsị gbagodo ofu ihe dịka ego one o nwere ajụjụ ọkwa m na-ahazi ihe omume o nwere ihe ndị nna ahụ na kọmentị mere mfụ ya esi m ebe ahụ were jụọ ihe m na-ajụ ihe dịka ego one ka nwoke nwere ike imefu onwe ike dị mma gbagodo ofu ahụ ego one enwere ego one ọbụla nwoke ga-emefu ọ bụrụ na ọ dị mma ọ nwoke maka Nwada Kindness chere ka m zaa ya ajụ a nne nwoke ego ihe mmadụ riri n'ọnụ si na ihe oriri n'ọnụ mere ego ya jogwo nwoke mmadụ ejogolicha nri na sị gị na ihe a ya riri n'ọnụ mere ego ya agwụna na ihe ya riri n'ọnụ mere ego ya jogwo ịzabeghị ajụjụ njụrụ ihe dịka ego one ịzachazie ya iwere kwuezie ihe ị na-ekwu ihe dịka ego one ka nwoke nwere ike imefu o nwere ike ọwụ ya wụ ihe dị mkpa ihe dịka ego one kpọọ ya aha nye anyị range izu gee ntị ihe ajụ m ụda ụjụ a bikos abụ m nwoke ka anyị gbado ụkwụ na ebe onye ọbụla nwaanyị na-amara ihe dị mma mana aka niile aghaghị mana chetakwa na anyị nwoke mana aka niile anyị nwoke mana aka niile aghaghị eziokwu aka niile ararọ apụtara na ya jụrụ onye nwata nwaanyị kpọrọ pụọ ije si ya nnekere ife ihe eri enwere iwe ọ bụ na nwata nwaanyị akwadoro m na nke ahụ agazi n'ebe ahụ anyị kwenyere na nke ahụ anyị kwenyere na a ga-ajụ
anyị kwenyere na a ga-ajụ ka m saa gị zam ịmana ihe ịjụ kịta bụ ego one ka ọ ga-abụ ọ bụrụ na nwoke ka ọ dị mma iji kpọrọ nwaanyị enweghị ego ole ọ ga-abụ nwoke wepụta kịta anụ ọ bụrụ na ọ maka na o buka ma ọ bụrụ opeka ihe ị ga na-enezi anya bụ ebee ka ọ gba nwaanyị ahụ aga ịkpọrọ nwaanyị gaa mama put ịma na enwere ihe gị na-anaghị eri na mama put na-erikarị 5,000 naira mama put ebe ikuku si abata ya ebe a na ịkpọ nwaanyị gaa ebe fan dị restaurant fan na unu erikarị 10,000 mana e nwere ebe a na-apakeji ọfụma ịmagodi na ihe niile dị na menu ga-ebido from 15,000 naira gbagoro 150,000 gụnwa kpọ nwaanyị eje ebe ahụ ga-akwado na-akwado ịghọtago enwe ebe ị ga-eje lemon 150 nwee ebe ị ga-eje lemon 500 nwee ebe ị ga-ejekwa lemon 1,500 ahụgo m coke na Abuja 1,000 mbọta mma nchefia ihe ahụ ezogbo katara m coke a na-ele 100 naira mgbe a ka m ji enwe na Abuja 1,000 o wegidere m wegide mana asị m ka m hapụ ya maka na ebe m na-eche mma ihe m ga-eme emekwara m ya mana o wute m ịghọtago so enweghị ogo na ọ ga-abụ nwoke gote kịta isi na-ege abụ ihe nenebe anya ebe ka ịkpọ nwaanyị ahụ aga ebe ahụ ikpe ya ga-enwe ebe a na-ele noodles emelụ gị plate of noodles a na-akpị ya mishai emere gị plate of noodles 500 eligo m noodles na Port Harcourt 3.5 take one carton mana eli one plate 3.5 Ndewo mana enwe ebe a na-ele ya 500 Ndewo Nwada Kindness ịgbanere ịza nyawa ajụjụ mana ihe m na-ene anya wụ ka ị kpọọ aha ego aha ọ ha na-ekpọghị aha ego aha maka ịgwa nke bụ eziokwu ebe ahụ ọ kpọ ya were gaa ihe ọ pụtara wụ na ọ ga-emenwu afford ihe ebe ahụ ọ kpọ ya wee gaa o mekwere na ya afford ihe a na-ere ebe ahụ ọ ebe ahụ ka okwu nọ na ọ jụghị ya ihe a chọrọ ọ ebe ahụ ka okwu nọ a na-ajaghachikwa ebe ahụ maka ọwụ sọsọ m na-ekwu ndị na-anọkwa ebe a na-ekwukwa okwu ihe ọwụ na ha kwuru ewepụtakwa m ya maka a sị na ahụ m onye na-eme mkwuo n'isi ana m achọ anọ n'ọkụchichi onye kwuo uche ya o wee bụrụ ya nwanne anyị Choko conclude because ama m na okwu gị o nwere ihe ndị nọ n'obi aga m achọ kwuo ya a ga-enye gị oge ikwucha ya enwe ike hazie ife dị na ya bụ na nwere ife ọzọ na anyị niile ma nke bụ eziokwu ọsọ ọ na-aba ana m ekwe onwe m na-ama gosa mgbe m na-anụbeghị nwaanyị nwere ụdị drama anyị nwabụ ụmụ nwoke n'obodo na-adịghị eme elote m mgbe m tinye nwata ama m ekwubigo m dị okwu na efele mba ụwa nwata nwaanyị m chọọ mfụ na be anyị sị na m chọọ ịmụ nwatakịrị a sị m nna ya gwa m nke bụ eziokwu na m chọgo milo na mma na mma anụ ya rapụ ya na be anyị na nji nwaanyị kwanyere onwe m ugwu chọrọ onye ọzọ na uche ya adịrị ya ị na-aghọta m na-agwa gị ọ nwata nwaanyị jọsụ jesi akwụkwọ mahadum pụta na-achọ ọrụ mụ na ya afụ na-efele mba ụwa anyị adịba na mma akọgidezie a na-asị na anyị anụ onwe anyị ọkpọ m sị m mana mgbe m na-agwa ya okwu ọnụnụ a ejọrị m akwụkwọ ọ dịka nwatakịrị nwaanyị ọma ife na-ebe so ọ bụza na enwe ka m si jee buru 1 carton mmanya na-aja ebi ndị be ha ma 1 bottle ka ebu ndị be ha ekezie akụọ m ya ịga 10 years pancha abụrụ ya na because na m fụrụ ya na ya m chọrọ ịnụ mana nwata nwa ọ dịka onwe dibịa na-agbalị ya afa dibịa agwa ya sị ya nne gbabagwa mana anyị nwụsọ ma ọtụtụ n'ime anyị n'obodo nọ mba ofesi ma ife niile nọ ya ka mma eziokwu ịgwara onwe gị mana ọzọ ife ọzọ m na-eti n'okwu a bụ na nwanne anyị nwaanyị Nwada Kindness nwata nwaanyị a ife amel ọ ya karịa mma mgbe ọzọ
ya debeli onwe ya akọzina ka ọ na-abụ ọ bụrụ iwu na onye ọbụla gị na ya mekọrọ ife ọ ya adabala unu enwere ụmụ nwoke nọ na be anyị na-eme ọfụma karịa ndị n'obodo ifo nke m batara ụlọ afọ m nwụsị ụmụ okolobịa afọ na-akpọ m na-aza m saa ebute akwa ha na-abụ akwa m mana ị na-ezi anya ịfụ mgbe m bezinye opuo ha ịfụ na some of them nwecha 4 dekin na awada nwecha mana obosi nwe everywhere mana fanchabi na-aza akwa m agbata m na-achịrị iyi akwa m bụbata a na-arụ ọsị ma na-eme nke a na-eme nke ọzọ so ụmụnwata ụmụnna anyị nke nọ n'ụlọ n'ebe na anya ọ bụrụ na unu nwere kọntaktị nwanne unu ya kpọpụta unu ebe a ọ bụrụ iwu na nwoke ọbụla si obodo ebo bata na-eme ọfụma ọ bụkwa nnọọ iwu na nwoke ọbụla si obodo ebo bata na gịnị ya anụ so nwee ihe ọzọ ha bụ n'obi bata ụlọ ha bata ha chụrụcha aka ha kụrụcha gem ha onye awatọ ị nọrọkwa wute ndị anọ na Naịjirịa dị ya ka maka ụmụ nwoke ga-abịa buru moto kpọrọ ndị enyi ya nwoke ruo 5-6 burucha Venza ma Camry ma Mercedes eti isi na be nwaanyị kpọrọ jefetie ma ọnkụlụ ha ma ihe niile bịa dị ebuo rice buo ihe niile ebuo ma mmanya na-agwa nna nke nwaanyị na-achọrọ ịnụ nwata nwaanyị nwoke nọ na ya fụrụ miracle a na-eme n'ezi ya isi agbawagụ ya ọ nakọrọ ihe niile debe na nwatakịrị nwoke a ifu na ọ ga-adị n'ihu onye ọbụla gbegere nye nna boki ọwụ na ọfọ wis ka ọ nọ na be anyị ọtụtụrụzia gị pịa gị otu ụmụsọ ọ pịacha gị ọ na-arụ onwe ka aha aga so biko ụmụnna anyị ndị nke nwaanyị nọ n'ụlọ onye na-enwere ife ọ na-eme ya jisi ike enwe ndị nke mma na-elesi atị online nwe ndị nke mma na-ele shu nwe ndị nke mma na-eme ife dị iche iche fa ji akwado onwe fa ama m na ọ dịrị izi mana ịma a na-ekwu onye pụta asị nwaanyị mọsụ nwaanyị dipendọn nwoke mọsụ nwaanyị dipendọn nwoke ụmụ nwoke ndị nke na-ahapụ eje obodo ebo ịhụ nke maka ya gbaghazi ọsọ ọ dịrị gị mma na be anyị gbajewa obodo ebo ji inye oyi a na-ekwu ọ dịka a gasị na ọ bụrụ mmadụ ka a na-agwara ebe a anyị bi obodo ebo yes anyị na-alụ ọrụ a na-akpata ego ba adị ndụ ife ọnwa anyị na-esi n'obodo ebo ndị nke n'ụlọ a na-esi ụdọ ọnwa taịm a ndị obodo ebo ji apụ eje ọrụ ndị be anyị ka nọ na bed alalụ ụla so ụmụnne m ndị nke nwaanyị nọ n'ụlọ biko unu fụ nwata nwoke nọ na be anyị elizi nwegoro ebe ọ na-apụ emegharị aka unu mana nwoke ya kwanyere unu ugwu ọ bụkwa nke ya anụ echi ọkụwa gị dawai ka ọ bụrụ ya afọ ịnị ụlọ nwaanyị ka ị bụ kwanyere ya ugwu na-enede gị anya ụgwọ nne ọ garịkwu nna aṅụ odoga ya n'ọgị na ya na-abụ na ndị bikosobi ya na-arapụ ndị obodo oyibo onye obodo oyibo chọrọ ịnụ ka ọ bata ụlọ fụ gị ọbịa fụ nne gị na nna gị eme efe otu esi eme ya ọ bụrụ abịa jee nyego enyi jupita na anụ kpọrọ nkụ bụbodi ahụ na-ekwu rọbish anụ kpọrọ nkụ nna anụ kpọrọ nkụ onye ka anụ kpọrọ nkụ hepụ na igwe nwanne m nwe anụ kpọrọ nkụ anarụ m ya fụ gị n'ọnụ ịta ya ịtacha eze egbuo gị chọcha eze egbuo gị onye ka na-ata anụ kpọrọ nkụ alịrị nna ka egbe na nwaanyị nke bụ eziokwu biko nna nwanne m nwaanyị ife na-eme dị m mma na mmụ ana m ekwu otu o si dị na mmụ adị m ene mmadụ anya n'iru ite efu adị m emekwa ọta m nọ na onye m na-ene anya ka ọ na-eme anya n'iru bụ ụsọ nwunye m na ụmụ m enwe onye ọzọ na-enezi m anya onye a na-egbu oge mana nke bụ eziokwu ka a ga-ekwu ife onyonyo ime amụtara m ebe na ya enwezi ndị fụrụ ya n'ụdị ọzọ nke ahụ nsogbu dịrịfa onye chi ịma ife ọmara ife onye na-achọkwa na ịma ife okwu adịrị ya Igbo TV daalụnụ ndewo nwanne anyị choko darụrị nne o Nwada Kindness ọ ga-amagbu onwe na onowu ga-ekwu otu okwu na abụọ tupu ọ pụọ tupu anyị enwe ike hazie ihe ndị a nwanne anyị onowu darịrị nne o nwoke obiọma darịrị nne enweghị m ọtụtụ okwu echi a na-agwụ agwụ mba
okwu nwere ikwu ịma na ahịa ahụ efere eji agbasa okwu na mba ụwa ka isi kwuo okwu anyị nwere ọtụtụ pipụl na-enene anyị okwu ikwuru hia ọ nwere ka mmadụ ncha ga-esi ghọtacha ya ọwụrụ mmadụ ncha ya na-aghọta ya otu gị nwa si ghọta ya so ya nwa mere anyị fụta na efere mba ụwa anyị amara otu anyị ga-esi na-atụpụta okwu because ọ nwere ụdị okwu ya ekwu onye nke eburu n'obi na ụdị ya ka ikwuru onye nke eburu n'obi na ụdị ya ka ikwuru so na nchịkọta okwu m obi dị m ụtọ na iwe onyonyo ị mere na ọwụrụ iwe mere gị na ọjọs ifili na iwe na-eme eme and we believe na such a thing na-eme from iwe niile everybody kwuru ama m na ebe nwoke a si emetara ya ahụ na ọ ka ajụ nwaanyị a ka eri ya eli ọwụgodi dat na nwaanyị agwụ ya na ọ ya iwe ọ na-ejiri ọsị ya na enwerekwana m nke ahụ na ọwụrụ ya but ọwụrọkwana na mmadụ mere gị invite ọ jụrọ gị iwe iyi eli gotezie iwe o filiri na iyi eli gị ma elichakwa ya burukwu ya kpagharịwa na o nyere gị anụ kpọrọ nkụ na chivita o metara ya ọ ka ajụ gị sị gị ka ebe ị na-eli but ebe ọ na-ajụrọ gị gote ya ilie ya ịka ajọ ọsị nakweta ya ụdị ahụ maka adara ama mgbe ọzọ then mụọ na-agwakwara ndị mba ụwa niile mụọ wụ n'owu abroad iwe nọ na ya shiri ike ọ bụrụ onye ọbụla na abroad na-agbata ego ọ nwere ndị na abroad na-ayọ chukwu otu ha jisi nọta Naijiria bịa bido hole their life ọ nwere ndị lekọchara iwe niile ha nwere were bịa abroad rute iwe a gwara ha na-akwụ n'ọrụ nkụzi ọwụrọzi iwe a na-akwụ ha ma na onwe ha na-echedisi ọkwa na ha ma ha yara bịawa obodo oyibo mana ọ nwere obodo oyibo karịrị ibi ya ọ iwe ndị mmadụ na-anaghị aghọta ọ nwere ndị nọ na Kotonu nwere ndị nọ na Ghana iwe ha ego ha na-eme ebe anyị ndị nọ mba Amerịka a na-emenwuli ya ọ nwụghị ebe ị nọ matas ọ ka ebe ị na-eme o nwego ndị nọ Ghana o nwere ndị nọ Ghana sọsọ arọ ịbụọ ha alụgo ụlọ mụọ nwaanyị mee iwe ego mana o nwego ndị nọrọ mba Amerịka ohu afọ 15 ha enwere iwe igwe onye ụwa ha zụtanwu ọ matara ebe ị nọ ihe matara n'iwu asị nwafọ Igbo ịnọ na mba kpata ego bịa dozie ebe gị ọ bụrụ na ịnọ abroad biri n'ụlọ onye ọzọ na-akwụ rentage every month n'ụlọ mmadụ na mpa ga-ebiri n'ụlọ aja ịnọkọta isi na-edu nwaanyị jewe ka gị na ya tawa anụ kọrọ nkụ nwa chivita o nwere n'isi so iwe mụọ na-ekwu biko nwoke chọrọ ịnụ nwaanyị edozi onwe ya nwaanyị ọbụla chọrọ nwoke ga-elekọta ya anya but iwe mụọ na-ekwukwana ewu nwaanyị ụwara ka o wetuo onwe ya ala ụmụ nwaanyị jee chọọ ọgwụgodi na ịgụcha akwụkwọ chọta iwe ya alụ nwoke ọwụna chọrọ nwaanyị ga-akwado ya nwoke na-akwado nwaanyị nwaanyị na-akwado nwaanyị o nwere ebe edere ya n'akwụkwọ nsọ na ọsọsọ nwoke ga-akwado nwaanyị otu a maazị Nwada Happiness nọ ịchọta nwoke echi ị na-ekwu na gị nwa na Chukwu agọzigo gị kpata ego na yara anụ nwoke na-akpataba ego ị makwara ma Chukwu odere gị na ọtụrụ gị nwa ka ị ga-eji kwakọ nwoke ahụ gị na ya unu akpatawazie na ataụtaụ o nwere ike otu ifiliri na-adapụ na ịkpata gị ego na ihe ejekwaje na onye kpatara ego ịnụọ ya yara daba o nwere ike Chukwu dere isi na ị nọrọ gị ọfụma na obodo ndị chọrọ ịma na ihe nọ na di na nwaanyị wụ onye Chukwu dere gị na ya ịlụta onye ahụ iwe agawara n'iru akwụkwọ nsọ si na onye nụtara ezigbo nwaanyị na ọ na-achọta ire n'iru Chineke mgbe ị nụtara nwaanyị Chineke si na nwaanyị gị iwe agaziwere uru afụgo m ụmụ nwaanyị na-akwado nwoke ahụ ejiro ha nụọ ya sị ngwa ka let's build home from there ha mụọ ụmụ from there ego echi everywhere so ihe mụnwa na-ekwu ụmụ nwaanyị anya sị m na ọnwụ ụmụ nwaanyị niile ụmụ nwaanyị anyị akpịrị ha emenatata akpịrị ha ogologo akpịrị emego ụmụ nwaanyị anyị ịmarazi nke wụ nke ha ji chọọ iwe ha ya alụ ọkwa ndị na-agụta akwụkwọ ọrụ adịka ọwụrụ anyị mere ọ gọọmenti na ikwu ya ihe ya na onye chere gọọmenti obodo anyị tiri eti gọọmenti anyị ọ dị ka akwa agadi nwaanyị onwere iwe ya adaghịsị onwere iwe ya emechata ya bikọs dịka i kwuru every year ndị mmadụ na-agraduate from university ndị mmadụ na-aga youth service emecha ha niile ekpotakwa ha bifo ewe gị n'ọlụ kịta aida na irere onwe gị resi ndị ya ewe gị n'ọlụ ọ papa gị na mma gị ji kwuo ezigbo ụgwọ bifo ewe gị n'ọlụ ọwụrụ ndị mmadụ ncha ya ere onwe ha ọwụrụkwana mmadụ ncha nwere ego ahụ a ga-akwụ ka ị were nweta ọlụ so ịgụcha akwụkwọ ma onwe gị ihe ị ga-eme gaa chọọ ofu iri ya eme nwoke nwere ike ịfụ iwe anyị na-eme kwado gị na ya
o nwere nwoke ọ ga-afụ nwaanyị na-enwere ihe ọ na-eme ya akwadowe ya otu anyị na-eje data nje bute bọsas afụrụ m onye dere ebe a na ọ ga-esendịrị gị nwa kọntena bọsas nwoke ọfụ na ị na-eme ihe a na-emeti ya ọfụma o nwere ike ịsị ngwa ka anyị mee ozi iwe a ka ezigbo osisi ya na ya na-apụta ngwa were ego ole dị otu a tinye na biznes anyị na-eme ka anyị mara ka ọ ga-esi mee ka ọ gaa n'iru so ihe mụnwa na-ekwu na nkwubi okwu m biko abroad onwere ebe a na onwere ebe abroad ọwụrụ ịbata na ya ikitewe ego ozugbo abroad o nwere ndị na-ata afụfụ na-atụtụkọta ha bịazie Naijiria emewe show o nwere ndị na-eshi abroad nọta ego ahụ eji nọta ewere ya kwakpuo na họtel ewere ya jee rentịrị moto were ya chọrọcha ụmụ nwaanyị ndị pentịrị ọnụ pentịrị iru nne ha na nna ha nọ na-ata afụfụ ha nọ n'ụlọ nkwari rigidi ya ọgwụ akọnfam ọtiketi mara akwụkwọ gawa obodo oyibo nwaanyị ọdịla mma ọwụdụ ndị a ndị na-enye nwaanyị promis and ọwụdụ ndị a ka ụmụ nwaanyị chọrọ dịka nwaazị Chokomilo kwuru ọwụdụ ndị a ga-abịa ha rentịrị moto ha evuru moto gbagoro jee na nke nwaanyị jee gosi papa ya gosi mme ya ma gwụwa ada ịfụrụ maazị obi ya bụ ụgbọ ọ ma ị nụrụ ya nwoke onye ọzọ ị na-alụ o nwere ndị nọ Naijiria wụ na ha akpataghị ego bọtụ ụmụ nwaanyị Naijiria ihe na-agbaghara ha nụ ha na abroad anyị ejiri nka anụ abroad ị ga-afụ nwoke na-emere gị ihe niile na Naijiria onye si ha na abroad lọta ụmụ nwaanyị Naijiria ha gbara afụ gị ya jee so onye nke ji abroad mgbe onye nke anụ abroad were ha gbagide ha ka igwe rentịrị basikụl rentịrị gbakasịcha ha ọnawa onye nke ahụ na-elekọta ha anya na Naijiria by then ọ yaraza anụ ya so ihe gbasara ọmụmụ di na nwaanyị maazị Happiness biko ana m ayọ gị ya ụmụ nwoke na-akpata ego ọhịa eji akpọ ụmụ nwaanyị oriakụ nwaanyị na-ahazi akụ ije na nke nwoke asị na ọ dabere nwoke pretend ije na nke nwoke ewefu na adịrọ mma hazie ya ụmụ nwaanyị edozi akụ nwoke nwere ike ịkpata akụ mara ka esi edozi akụ ọ nwere nwoke ndị na-akpa ego na-ata ụka mana ebe ebe ha mara ka esi edozi akụ ọ ga-ebata ebe ha edoziere ha akụ ahụ ọhịa ka okpo ụmụ nwaanyị edozi akụ so mụ na-ahịghị ya ụmụ nwaanyị obodo anyị biko unu jee chọrọ iwu na ya alụ Chukwu ya enyere anyị aka ka onye agazieri ndị nọ na abroad Chukwu nyere aka na abroad a na-afụga ndị onyonyo anyị afụgasị ọ dịrọle mma ọ bụrụ na ọ dị mma ebe anyị dị mma ụlọ onye ga-eti eje abroad ọgwụkwa mmadụ niile ka e mere na abroad ọ nwere ndị mere na ha ga-anọ ebe anyị kpata ego nwere ndị anyị eme na anyị akpata na abroad onye ọbụla ayọwachi ya ndewo nwanne anyị nwoke Onowu ego na nwanne anyị nwoke Chokomilo ụnụ gbara ihe ego na-ata daalụ nụrụ nne ka mụ na nwanne anyị nwaanyị Nwada Kindness nke ndị oyibo na-akpọ ọwụrụ special guest anyị n'ụbọchị gị tata Nwada Kindness ịnọgwo na oche ọkụ ihe ndị oyibo na-akpọ hot seat n'ụbọchị nke tata ama m na ịfụrụ ọcha ha ọkụ ịhụgwo na ihe ha emeghị ka ọ chaa ọkụ nwanne anyị nwoke Chokomilo bịaziri bịa wụọrọ ya mmiri wụọ ya mmiri oyi maka echi anaghị agwụ nsogbu adịghị anyị azagwụnya wee ajụjụ mgbe gara aga mana nwanne anyị o nwere nwanne anyị jụburu nyawa ajụjụ maka ịnụọna di ya ma mechọrọ ịzakwa ha nyawa ajụjụ tupu anyị achịkọta oyibo kpọrọ ya single adị m single anụbeghị m di onwere ebute mmanya bie mfe anyị ịghọtago ndị na Naịjirịa na ndị na mba ofesi anọ m ya biko ga-asa m n'iwe amarị a na-akọ dị anyị ndewo ana m eji ohere a na-ekene mmadụ niile nọnyere anyị n'ụbọchị nke tata ma ndị na-ede ihe ma ndị kpọrọ na akara ekwentị nwanne anyị Onowu a na-ekene Chokomilo na iwepụta ohere ịnọnyere anyị n'ụzọ pụziri iche nwanne anyị nwaanyị Nwada Kindness a na-ekenekwa n'ụzọ pụrụ iche mana tupu m aga n'ihu mgbe anyị na-ekwukwu ka m wetara ihe ya social media handle n'asụsụ bekee ma nke Facebook ma nke YouTube ma nke Instagram edere m ya ebe a pin ya ka ị nwee ike na-esonyere nwanne anyị nwaanyị ya na ihe niile ọ na-eme ịga ebe ahụ anyị dechara ha ncha niile mana YouTube mana Instagram ọ nọ ya na YouTube Kindness Eze Ugwu vlog ọkwa otu ihe nke ọ na-eyizukwa na YouTube and Facebook YouTube TV
YouTube Kindness Ezugwu TV. Gaa n'ihu. Nke Facebook. Instagram bụ Kindness Fidelis. Facebook na YouTube eche m otu ihe ka ị na-eyuzu otu aha. Kpọrọ ha gwa ha ka gaa n'ihu gwa ha. Facebook bụ Kindness Ezugwu Blog VLO bụ page na Facebook. Then Instagram bụ @Kindness Fidelis. Ị nwere Then YouTube? bụ Kindness Ezugwu TV. Okay. Mana ana m agba mbọ ka m mee afọ a niile ka ọ bụrụ ofu. Ka ha ncha niile bụrụ Kindness Ezugwu TV. Ọ bụrụ na mgbanwekwa anya mekwe ka onye ọbụla mara, mana for now YouTube bụ Kindness Ezugwu TV. Instagram bụ @Kindness Fidelis. Then Facebook bụ Kindness Ezugwu Blog. Mgbe anyị jụrụ gị aha gị kwe agwa ya aha Igbo, ọ na-ewe anyị iwe na Igbo TV na onye bịa anyị jụọ ya aha ọ gaghị agwa ya aha Igbo, mana o nwere ofu onye ma onye iwu ọ ga na-akpọrọ gị aha n'isi. Achọbụ onye ma ekwe ya mbụ, mana a sị na ya ma anara gị ikikere tupu m akpọọ ya. Biko ị nwere ike ịgwa ndị Igbo ndị na-ege ntị aha Igbo gị maka Kindness dị mma mana ọ wa aha oyibo. Kedu aha Igbo gị nwanne anyị nwaanyị? Aha Igbo m bụ Chidiogo. Kedu otu isi hapụ Chidioga zọwazie ihe ọzọ? Chukwudiogo. Afa na-atọ shie. Chidiogo. Afa ọ bụrụ afọ ya apụta efu ndị mmadụ ka ha na-aza oju ebe niile ka esi aza Amaka eji ebere mba na-enye Chidiogo bụ nke ị na-ekwuzi ka esi aza nke ka ị na-ekwu ka esi aza Amaka na ụmụ ihe ndị a. Onweghị aha karịrị Amaka ahụ. Egado n'ebe ahụ. O nwere eme nji si aga n'ebe ahụ. Baama. Amaka Erika. Amaka Erika bụ aha nyawa aha nwere otu o si Baama. O nwere ka o si dịrị ka ọ dụkọ. Baama. Ị nwere Chidioga dụkwa mma mana nsogbu adịrọ. Afa niile mata mma. Ịghọta na ọ na-egbu enwe ndị aka aza karịa ndị aka aza ndị nke. Mba nyawa ahụ Amaka. Kindness a nwa ihe mekwanụrụ nji wee zọbịa wee bụrụ na dị afọ etego. Ịghọtago ihe afa ndị ọsọ nnọọ tetekwa ọtọ ọmụ bido zabịa. Mụa ji aka m tinye na certificate. Mụa ji aka m tinye na kedu ha na-akpịa na birth certificate. Ịghọtago ọ bụrụ onye a bụ afọ oyibo eji mụọ m mana ebido m zawa afa tọkọrọ m ndị mmadụ diziele ya marụ m zabazie afọ Igbo nne na nna m bara mbọ Chidiogo. Ndewo n'ụzọ pụrụ iche anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche Nwada Kindness Chidiogo eze ugwu nyawo eze bi n'ugwu iji wee kpọrọ ya n'isi tupu ịbịa iri aka n'asụsụ ihe na anụ kpọrọ nkụ na-eju ọnụ otu aka ọ dị. Mana arịta ya agụkwa ma dị m atazikwa. Ị naghị atazi? Arịta ya agụ m. Nsogbu adịghị. Anọ m na bench ka ndị ọzọ tapụkwa. O wee bụrụ ya o nwere ndụmọdụ inyeburu ụmụnne anyị wụ ndị nwaanyị. Aga m achọ ka inyekwa nyawo ndụmọdụ ọzọ maka na nyawo ndụmọdụ dị oke mkpa maka ụfọdụ na-anụ ihe a na-ekwu eche na ị na-ekwu maka na o nweghị ihe na-arụ mana ụfọdụ amaghị na iwu ezigbote onye nta akụkọ wuru onye na-agbasa ozi n'ikuku nke a na-akpọ broadcaster wuru onye na-azụ ahịa na-ere ahịa onye na-eme ihe onyonyo ịma onye na-amaghị mmadụ na-akpọ ya di ya o wee bụrụ ya ọ ga-amagbukwa onwe ka inyekwa ụmụnne anyị ndị nwaanyị ndụmọdụ ọzọ maka na nke wee eziokwu na ọrụ adịghị mana agaghị na-ekwozi na mgbanwe gara ọgụ mmadụ agaghị ekwozi maka ya hapụzie ime onye o kwesịrị ime dịka mmadụ onye ọwụ na ike kwere gị ị na-eme Chineke nna ga-enye gị anya n'obi na-eghe anya n'ume marazi ụtọ ọ ga-enyere aka maka na Chineke na-enyere aka ndị na-enyere onwe ha aka ọ akụ aka eme gịnị ege ntị o wee bụrụ ya aga m achọ ka ị were nkeji 2 ma 3 nyekwa ụmụnne anyị ndị nwaanyị ndụmọdụ pụrụ iche ọranaeze na-ege ntị ọranaeze na-ekiri m taa ana m ekene gị in a very special way when I say gị na ya adịghị echi
maka na echiarị ahụ bịazịa na ngalaba ụmụ nwaanyị ibe m ekwubugo m ya ka m kwugharịkwa ya ọ dị ezigbote mkpa na enwere ihe onye ọbụla na-eme maka na aka aja aja na-ebute ọnụ mmanụ ọkwa na onye rụọ ọ lachaa aka na ọrụ adịrọ n'obodo anyị ikwu na ọrụ adịrọ ruo n'arọ ise ọzọ na-abịa onye ahụ ị nọ n'ara a dịka ga-adịkwa n'arọ ise a na-abịa in fact enwere ike ịdịwanye njọ kawanye njọ ma ọ bụrụ na ị chọghị ihe imewara ọ bụrụ na isi ka ije dị na ụmụ nwoke ka ha nyewe gị ego makwara amarụ na o nwere mgbe oge eru ndị mbe n'ukwu ọzọ na-apụta akala gị reshal kalbisoro ihe a na-eme etuo gị na benchị ịnọ izi na benchị nwere ozi ga na-akpọ gị ọrụ mgbe ahụ efu na ị nwere ike lacha aka dị si in 3 years ewepụ na ihe a na-eme ndị ọzọzi alatabazi aka mana enwe mgbe ị na-agba nwee ihe ị na-eme nwee ọrụ aka ị mụrụ nwee afọ ị na-azụ nwee mgbe ị na-agba ara ịtọ na-abịa ị akawanye mma karịa mgbe ahụ ebido maka mgbe ebido enwechara ike enwe ndị na-ama mmeta ọfụma mana ka ị na-eme ihe na-aga n'iru na-eme ihe anwa na-aga n'iru ịfụ na ihe ahụ ị na-eme na ị ga-aka na-emetezi ya ọfụma ịfụ na mgbe ahụ ị na-agba na ị ga na-akazi na-agbatị ya nya ụmụ nwanne m ndị nwaanyị kaba arụ nwee ihe ị na-eme osogodi abụ na ihe ahụ ị na-eme pelu mpe bidogodi ya ebido enwere ebe ọ dị izi o enwere ebe ọ dị mfe nwa na onwe m ama m ka m na-eme nke a ka m na-eme nke a ana m alụ na broadcasting house na radio station ana m eme movies ana m ele akwa senator materials ana m ele akpa ụkwụ sneakers ịghọtago ana m emekwa MC ha ncha niile nke ọbụla pụtara etinye isi some people nwere ike si pụta melụ m advert ntigo one ka iji ha ncha niile bụ the best way kita bụ nwee so many streams of income osogodi abụ na ọwọ naira na-abata nkwa na-akwa na-akwụsị ịkwụ ọ ga na-atụ nwayọọ tupu ị na-amị ya na-eme ọtụtụ mana ọ gbaa ka m gwogwuru ebe o si agba akwụsị so onye nwee ihe ị na-eme echekwabere n'ụmụ nwoke ọ dịkwa mma na inwe nwoke na-enyelụ gị aka ahụ and inwe nwoke na-enyelụ gị aka ego ahụ ọ na-enye gị wele abakwa uru hapụkwa na inyekwa huma hel mana goo nke ọ ga-abụ igochi igwe nke ihe eti na biznes ihe slekwa mana asle nke ọ ya bụ islekwa inwekwa ego ị na-eti na biznes gị na Chineke nna nyere gị nwa ikorobịa nwere ihe ọ na-eme na-akwado biznes ị na-eme welukwa ego aha mara ihe ọbụkwa nwaanyị niile nwee nwoke na-adọnyere ya aja n'ukwu mana ọ bụrụ na ị nwere nwoke na-adọnyere gị aja n'ukwu donyere onwe gị aja n'ukwu onweghị onye gị aka kwado ihe ị na-eme karịa gị nwa bụ onye na-eme ha so nke ọ bụla ị na-eme jidesie ya ike enwere ike ọfịa arụ taa ụmụ mbido mana ka ị na-eme akwụkwọ ike ọ bụrụ na ị hapụrụ ihe ahụ ị na-eme obere oge ị ga-alacha aka ube gị ga-elu ịlacha ezigbote aka so nwanne m nwaanyị kaba arụfụ na enwere ihe ị na-eme echekwana gọọmenti iche gọọmenti ọ ya afịa arụ ọ bụrụ na ị na-anya ndị na-arụ ọrụ oyibo ọ bụrụ ha ncha niile bụ ndị ga-asị hey ọrụ a magburu onwe ya nwekwanụ ndị na-achọ ma ọrụ oyibo nwe ha fụrụ so ọ bụrụ na ị ga-akaba arụ chụọ arụ aka ị ga-amụ ọ bụrụ ịkwa akwa ọ bụrụ afịa ka ị ga-amụ ka esi ale ọ bụrụ wig ka ị ga-amụ ka esi eme ọ bụrụ mekọp ọ bụrụ ịkwanye mbọ nke ọ bụla ị ga-amụ ga-aka nya ọdụ oge anya ịmadụ ya ọfụma ije mụọ nke anwa ibido mebe ya mgbe m bidoro ile akwa ebido m na play na mpata some people complain onwe onye nga nlesi ka m na-akwa ahacha dị uwe maka etoka m ọnụ na dị akwa mana ka m na-agbanyeziri ime ya ka m na-amata malụ ka ị ga-esi mara akwa nwere ike ịnya ịghọta malụ nke ka mma bido fụọ na senator material ka mma tụba ndị na-ebu ndị ọma ya ndị na-atụbata atụbata nsigi ya ejiri ọmjide ekpochiri nọ na nke aha m maara n'isi mana ka m na-eme ya kịta n'ụwa na-agazi na-amata nkụzi ka esi amala akwa
akwado ịmagono nke ọbụla wetakịta mgbe ọrụ ga-afịa ya otu a ka ọ dị ibido mewe ihe oge anya ukwu mbọsị ịka ga-alacha aka ọ bụrụ na ileghọta aka ịka ga-ele echi wele ya nwayọọ achịnye ya n'ike ego na-akpatara taata ịka ga-akpata echi o wee bụrụ ya bụ awụrị awụ na onye tara anụ kpọrọ nkụ na-eji ọnụ n'ụbọchị nke taa nwere ike tazie azụ izu ọzọ ọkwụ ya nwanne anyị nwa otu a ka ọ dị daalụ n'ụzọ pụrụ iche anyị na-ekene gị nwanne anyị nwaanyị Kindness anyị na-asịkwa mgbe ọzọkwa ụzọ anyị ghe oge ị ga-abịa bịakwa nọnyere anyị maka na ofu ihe mere ma ndị editọ ma ndị admin ji si na ọ ga-aka mma na ị bịara maka na ofu ihe mere anyị ji were hụta ihe ị na-eme n'anyanwụ maka na ị na-eji Igbo na-eme ya ị na-eji Igbo asụsụ Igbo wee na-eme ya asụsụ Igbo a Igbo anyị nnekwu anya anyị na-akwado asụsụ Igbo anyị na-asị gịnị jide ka iji maka a sị na onye asị ya jide ka o ji ihe ọpụtawo na nke ọ na-eme gịnị nke ọ na-eme maọbụrụ onwe ya darụ rinne n'aha ndị mmadụ niile ka anyị na-ekene n'ụzọ pụrụ iche wee na-asị gị na gwa na onwe ga-adịkwa ka echi maka gịnị echi adịghị ndewo ya gaziere gị o wee bụrụ ụmụnne anyị na-ekene ọnụ n'ụzọ pụrụ iche n'ụbọchị nke taata anyị anọ anyị akwadoghị n'otu a mana dịka o si wee bụrụ asị na ọ na-eme ụra tọwa ụtọ eme gịnị ekwowe oge ndị Igbo na Igbo TV anachitegwo anyị ga na-abịa n'iweta ihe dị iche iche iji wee na-akwado asụsụ na omenala Igbo ihe a na-eme n'efere mba ụwa buru ibu mana anyị ekegwo ntị tụta sị na ihe ọbụla anyị ga na-eweta bụ ihe ga na-amịta mkpụrụ na ndụ ụmụ Igbo anyị anaghị eme maka na mmadụ niile na-eme ihe ọbụla anyị na-eme ihe site na ọwụ ihe ga na-amịta mkpụrụ maka ọwụrụgwo a sị na ihe gbaa ahụ ọdụzie ka omenala nyawo oge ndị Igbo awụrụgwo omenala anyị ga na-eweta ma ihe ndị ọzọ dịkwa iche iche jisi ike na-eme gịnị na-anọnyere anyị n'ụzọ pụrụ iche anyị na-ekene gị na-asị na ị ga-adịkwa ka gịnị echi maka na gịnị echi anaghị agwụ agwụ ọ ka okwu nwanne unu nwoke Maazị Izuchukwu maọbụ Grateful Heart nke ọbụla ịkpọrọ m aga m aza ana m asị ka tata ma echi dịrị gị mma ka mbọsị nta ka eme gịnị ka abịa chọọ na owere nchi Igbo ndị ọma ana m ekene n'ụzọ pụrụ iche wee na-asị ndewo ka ọ dịwa achọrọ m ịgwa gị gbasara Igbo TV na the real deal dey feel me promoting Igbo culture check our page Igbo TV to watch you no need TV and Igbo films na cure BB for you to join you no need TV okay Igbo culture is an MVP check our page promoting Igbo that's what you see Igbo music Igbo news Igbo TV